ebe ọwụna ọnụ nọ na-enene m asụm ụtụtụ mara ụnụ mma na orie na afọ na nkwọ na eke ọmụnwa traditional nwoke dị nwurude nka kingdom eji n'aka na ọnọrọ arụ ụlọ ọfụma. Yes, ọwụ na onye tete ode aka na ihe share ya the video ka ya mara na unu tetela ọfụma. Ọmụnwa traditional nwoke dị ifuru Ebuka Obi ọgụ ahụ ga-continue. O mere ibe ngwara ụnụ gịnị o nwere ọ na-esi agba ndị a mgbe o nweghị ike ime n'anya ma anọrọgo m ome study m ihe very well. Studied me very well. Lord Zeus mmụọ ga-apụta. Okwuluora ụmụ nwanyị mmụọ ga-apụta. Mana anyị nwa unu n'anya unu afọ na ya akarịgo egwu. Unu n'anya unu afọ na ya akarịgo egwu. So na-egwu adịgo tight. Anyị mere expect na ihe ga-apụta mana ya pụtabazie. Lord Zeus alụrụ gaalụ. Okwuluora ụmụ nwanyị alụrụ gaalụ. Jpac alụrụ gaalụ. And ibe niile ọzọ ga-apụtakwa na-ekwukwara maka Ebuka Obi alụkwara ya alụ. And unu ejeghị ha akwụsị ịkpọ ndị dibịa afa. Unu ejeghị ha akwụsị ịkpọ ndị nna nna unu afa. Mana ibe niile ahụ kwa ịkpọrọ nshi ahụ unu n'ala bribe chọọ ka unu tee anyị n'ihu. Unu ga-eri bribe unu and nshi ahụ ga-ete unu n'ihu. Mụ gwara ya unu. Number 1, afọ ibe niile Lord Zeus mere onweghị ọtụcha ihe 1 naira ya na ya. Ibe ahụ na-enye ibe ahụ bụ the source of income ya, the source of wealth ya, na o nwere ego na ọ na-eri ju afọ. Onweghị cost price. Ihe awụ ihe alụ plantation. And oge ruo ndị lụrụ ya ga-eyuzu ọ ga-apụta defend ihe ndị lụrụ ya. Ọha nwa na-atụrụ ya ego ndị ahụ ọ na-etiri mkpu na-atụrụ ya ego ndị ọwụ na o meghị ihe a ọ daa. So ọ ga-apụta ka o defend ya nonsense in this abundant of guinea water and the food is tasty. Lord Zeus, you have goes again no fans with all this ego hallelujah na-atụrụ ha. Ọ dịghị ka ha na-enyere mmadụ aka mana na-esi ebe ahụ na-alachapịa. Okwuluora enwe cost price. Lord Zeus enwe cost price. Jpac enwe cost price. Ebuka Obi enwe cost price. Ihe niile awụ ihe alụ. Lord Zeus echenna enwe ibe ewelu ndị odesi ekwu ya azị keta ama ihe ọma azị elo mma azị keta anaghị elo mma ufuru adịghị. Enwere ụmụ akpakara dị ngwom sef dịkwa ka Lord Zeus. Some of them azụcha governor school ekwucha aba agbacha mkpikiri vucha ivu hacha ka onye eze Jizọs. Ụfọdụ ha ka akwa ụfọdụ adụka mmiri enwe ile ọkara akwa. Akpakara dị ngwom niile azụchara ba na school eji akwụkọtara bụ ụgwọ akwụkwọ kwụgidere bụ ụgwọ akwụkwọ agụba gocha university afọta vụrụ kamera na-akpagharị. Ibe a ka ị gụrụ na school akwụchala ụnụ ụgwọ akwụkwọ kwụkwụ isichara ụnụ ụgwọ akwụkwọ. Nwanne o mere onye isi ọbịa na-akpọ Adam's bread. Ndị ahụ ndị kpara ego nwere cost price. Adam's bread, Cool Penny. Ị na-anụ maka Cool Penny Motors Limited. Ọ dị man o nwere ibe a na-akpọ ego. Adam's bread nwere 4-story building eji 400 naira were n'Ọnịcha. Ọwụ na 4-story building nọ n'Ọnịcha 200 sọnsọ. Ịma na nke Adam ga 40. Ndị ahụ ijede ha nnukwu na-eme ibe a. Ndị ahụ ndị gbara ego. Ojidike bread be
ndị agụrụ ahụ nwechara ego tọka ndị motos na Igbo tọka ndị motos bụ ọ bụrụ na ị bịara ibe indọstrị agwa gị na oje production nwe onye Igbo ukwu so o nwere ndị kpara ego those people amụrụ those then like Jessica na Okwuluora ndị ahụ ndị kpara ego ndị ahụ ndị kpara jọsọ ego afụfụ kpata nnukwu na ego mgbe ahụ ịfụ na mmadụ ndị ahụ nwere ego andịba ma ibe some of them say agaghị university because ọ dịghị necessary ịgụsụ mmadụ na akwụkwọ onye amaghị ibe ka a na-akpọje n'ụlọ akwụkwọ ịzụcha ya dị ya ụvụrụ ya ekwu fụrụ ebe a na-akpagbucha ụnụ nọ n'ala Igbo akụziri ha ụnụ eleta na about ala Igbo eje kụzichara ụnụ ibe dị n'obodo ọzọ kịta ụnụ agụchago about obodo ọzọ ụnụ enwezi ha access ime ebe a ụnụ na-epigharị na street of ihe a na-achọ ụmụazị ụnụ ji eji na-anakọrọ ndị mmadụ ego n'ikuku na ụdị na-enweghị ụmụnna na ụdị na ndị nna nna anyị eticha strọkcha ga-eji na-help people na ụdị na ofu onye daa na ụmụ ọha gị na asụ na-eji ha ego eji akwụrụ ya ụgwọ na ọgwụ okorobịa Jizọs eji ewepụta ego ndị ụmụ ọha gị eji ha ewepụta ego even ụmụnna ndị ọzọ nọ na akụrụ sef ka m gwazi ego ndị bụ umeanọ awụghị ụmụnna ndị ọzọ mana ndị bụ umeanọ ahụ nọ na akụrụ ahụ fe enweghị ike ikwe ka ofu onye daa na akụrụ asị na o nwere onye akụrụ ahụ adịghị ejighị ego eji akwụrụ ya ugwu na ọgwụ ka evuri ya pụtara nke Lord Zeus ka Lord Zeus leziere ya ego ọwa asị ndị akụrụ ejeghị ekwe ibe niile ahụ Lord Zeus na-enyere aka ma ndụ niile ahụ ọ na-eme ibe a nwanne ibe niile ahụ ibe alụrụ ibe niile ahụ alụ ndị be abịago na izuzu na-akọ nọnsensị ya na-akọ ụnụ na-eme ibe Ebuka Obi nwanne ịbụrụ all these people nwere data nọ na social media mgbe ọnwụ ị na-ekwu okwu ị naghị enweta share ma ọ bụ ihe a forget ihe niile ahụ ibe alụ ibe ahụ 419ers ndị na-emebi isi ya n'Igbo Lord Zeus why iji na-eme ibe ahụ ị na-eme jọz ka ị wee lụọ mansion isi na ego atụkọtara ụmụazị a na-enyere aka were kpabiri nke ha lụọ mansion isi na ị na-enyere mmadụ aka nwanne alụrụ a na ka ụnụ lụrụ and guilty conscience ụnụ ga na-ama ụnụ ikpe ụtụtụ na ehihie n'abalị ọsọgodo ụnụ biri na mansion ọ gbasa ha omeghị onye na-emere gị jealousy people learn and be wiser than you that's why you cannot do nonsense like that ịnọkọta ibute nwa mmadụ gbaa n'ihu akwụkwọ a na-enyere ego ọwụ na ị nwere ego why iji agbafa n'ihu akwụkwọ ifotogo traditional nwoke dị ka ọ gbara anybody n'ihu akwụkwọ sogotawara ya ego ewetara nọmba ofu onye a wee baa ya na ụmụ udo integration nyere onye ahụ aka ịbụrụ ka ha gbara ya n'ihu akwụkwọ unu na-ezuzu ana Igbo ụmụ Igbo amara gị ife unu agaghị ahọrịba ha ya esi at the end of it unu agbaba na indọstrị unu gbaba na pastor nonsense pastor unu Ebuka Obi nọ na-akparị ndị dibịa ike adịghị na nna nna this and that gba nketa ịwụ anụ ọhịa nna Ebuka kwepụrụ ya agwara m ndị ụka bama kwepụrụ datik dia gorilla warfare ọsọ nsọ ya nwa inwe ha n'ike ijide nwufe kwechiri na data dia gorilla warfare ha adago warfare inwekwa ha na-anwa strip ma step back ma onye ha chance ha nwagorokwa continue kwa the same thing one way trafficator the people that could not change the people nwere ike kwakọta ibe enwetaghị ibe ahụ fe kwechiri na ha n'ibe ahụ ma nwụọ na ya ma ha fụkwa ụmụazị ji continue kwa nwụkwa the same thing otu ahụ basikwara nwụ foolish people Lord Zeus enweghị ife echere na eme ebe pụtara social media na-ekwu nwe ka e were napụta ibe ahụ onu eji anata ndị mmadụ ego ọ dozie gị ka ị nwega ego na-ebịaga ọdụ ka ị na-akparị mmadụ nwanne ọ bụrụ na ụnụ eji ewekọrọ ego niile ahụ lee ma ụnụ ahụ ịlụrụ lee ma moto gị ma ibe niile were ego ahụ nye ndị eji tụọ ego ahụ ndị atụọrọ ego gụ na Okwuluora na kịta eme oshi n'ụlọ ọgwụ nke a gbafụta ọdaba n'ụlọ ọgwụ nke a oshi n'ụlọ ọgwụ nke a gbafụta ọdaba n'ụlọ ọgwụ nke a na-agwọ gị na-eme ihe a Okwuluora ibe na-eme gị wee ego ndị mmadụ ahụ iriri were ego ahụ nye ụmụazị
ọmụnwa traditional nwokeri na-agbara gị afa ana m agwa gị ibe ndị be na-eme na life afa ka na-agbara ụnụ ego ụmụazị ka ụnụ gbachiri ọdụ ka ụnụ ọwụ ọgaranya gịnị na ka ụnụ na-alụ were nweta ego wa weta gị kedu ihe nyere ụnụ ego ashị niile a na nonsense fake niile a ụnụ lụrụ na-anaghị efu n'ala Igbo nwanne iwere jikọọ na Germany ọ naghị efu iwere ụmụ ibe a na-efu na Germany like salad ma ọ apụrụ kụọ n'ala Igbo ọ naghị efu so o nwere ibe na-anaghị efu n'ala Igbo ndị oje ha efu ọsọ Ebuka Obi ọsọ ya lụọ ụnụ niile ka agbata nshi egbe ọ gaghị efu n'ala Igbo ọ gaghị efu n'ala Igbo ọ gaghị efu enwere ibe anaghị efu n'ala Igbo ụnụ mara ebe ibe ahụ na-efu jee kụọ ya ebe ahụ ụkatị ụmụ anụ ọbịa ọdụnụ ka ụnụ nwere mgbọrọgwụ n'ala Igbo nwanne 419 ka ụnụ nwa ndị 419 fụtara ibe ego atụkọtara ụmụazị ụnụ jere gbaa n'ihu akwụkwọ ịmakwa na Facebook na dọkụmentị ibe niile ahụ from the first time Lord Kwewus ka azụọla do Zeus ewu Lord Lugard ka ewu Frederick ewu Lord Jesus ka ewu Lord Zeus akpata isi egbe na-eji ka nte ụmụ na fụtara ebe atụọrọ ụmụazị ego iwere je kpụọ afụ ọnụ atụọrọ ụmụazị ego isi na egolo akwa nazie yi akwa be ndị ọcha na-agba canvas atụọrọ ụmụazị ego iwere 10% nyefe rie 90%. Ụmụazị niile atụkọtakwara ego niile ahụ omeghe nke ha ka gị ụmụazị niile atụkọtara ego ahụ nwedoghị nke nwere moto nọọ ebe iwere ego ha na-eri asị nwere ego nwanne kedu ebe shọpụ gode ịgbara bọị ndị onisi were megide kwụrụ ụmụ fake and nonsense edojusi iri anyị n'ala Igbo na-echekwado na-asọ ụna ala ndigo nekede anya n'ala Igbo n'anya m agwa gị ife ụnụ dị jealous mgbe ọnwụ ịkpọrọ mmadụ afa ị mara na ụnụ jealous of onye ahụ omeghe onye dị jealous of Ebuka Obi na Lord Zeus na ndị niile na-akpọ ndị nna nna anyị afa dị jealous of ndị nna nna anyị because ịbịa n'isi ọfịa kịta okwu mmụọ niile nọ n'izu ọbịa edozicha na ya ịfụ nke a gọọmenti kwaturu emere ya ndozi bifo gọọmenti kwatuwe okwu mmụọ niile agbaghala ọsọ ndị mmadụ agbaghachikwa n'azụ na ya ije na olulu eke ịfụ na ọ na-eme function bifo ndị gọọmenti kwatuwe ọ jealous everywhere ndị nke adịghị na nna ụnụ gburu ejima ọ nna Lord Zeus bụ gburu ejima because ego niile atụkọtara ụmụazị eji enyere aka orie na-ewere wụlọ ọgaranya enyekwu na-ejewere ụmụazị nye ego si ya jee kidnap onye ọnụ nwa na-ekiri kidnappings niile ahụ ohi niile ha na-ezu n'ala Igbo ndụ niile ife ha furu n'ala Igbo ọkụ unu ji ya n'anya oke moto ọkụ unu ji lụọ mansion gwa na anyị ife unu na-eme were akpata ego ebe a ka anyị ga-ejide unu niile ma Lord Zeus ma everybody ị ga-eme akaụntụ ife niile mere were kpata ego anyị nwa n'obodo a na-alụ ọrụ ka anyị were George ya ọnụ because ihe niile anyị mere was recorded so mana gị nwa ị naghị erekọdụ ya onten ife niile anyị na-emerụ na isi ebe anyị na-adọbikọrọ ego ụmụ ogbenye atụkọtara ụmụ ogbenye were ya na-evu na be nna gị mama gị jebe eche na ịwụ ọgụ na ịkpatara ego onye na-agba mbọ nwanne agbaka m mbọ wee ego ndị na ọgaranya na-esi na chi mana unu nwawo ndụ jekọtara ohi chọzie ka unu were koodu were batazie ezubezie ya ohi nekene anya na nka okwu mmụọ niile nọ na nka egbochichago ya nekene anya na n'Imo nekene anya even na your village Lord Zeus because o doro m anya na Lord Zeus ahụ ha afa ndị Igbo and omeghe onye ma your village mana nkwa na-ekwe gị ọ bụrụ na ị nwere ike idenwu the name of your village I promise you na okwu mmụọ niile nọ na village gị na-egbochichago ya I promise you na ndị eze mmụọ village gị alụbago ọrụ I promise you that na dibia nọrọgo n'obodo unu I promise you na emeghabago ndị ichie obodo unu and I promise you members ga-adị too much very soon unu na-ada ifere ma ukwe unu ọwa ọfụ ahụ a na-akọ na ama unu sleepless night because ibe niile unu na-eme a na-agọ ya n'ọfụ ahụ
kedu onye ije esi na-ewu atụọrọ ụmụazị Igbo ego ka e were nyere be aka gị rie the money ịpụta ime ibe a egosi ya ibe alụrụ alụ n'ihe unu niile ma skibo ma ome mgbe oji na-enwu nwa Ishi nwata nwaanyị kpuru Ishi unu na-eje unu na-eme ibe a ibe wụ na mmadụ lala onye nwụrụ anwụ ime ibe wụ na mmadụ nwụrụ anwụ unu jelaa ya o nwere many people so na ha agaghị eme all those things enwere many people so na ha agaghị eme all those things ife unu na-eme 419 and yahoo enweghị ife ọzọ unu na-eme yahoo and 419 stealing by tricks ọ ibe na-eme Ebuka Obi na-eme fake miracle na-eme na ọ na-emepe night opening heaven ọ na-agwụ ndị ọrịa ọ na-awụ ekpere ndị mmadụ enweta ya nyafe Lord Zeus achọrọ nke ije na village unu enwere mmadụ na-agba kpuru isi ịma gbajebe na nke Ebuka Obi kpoje ha na nke Ebuka Obi onwezi ibe a na-ekwu na ya na ibe adịgo serious and ndị odokwuru m anya na ụmụnne anyị niile ndị na-eme ife omenala anyị ha na-eyuzukwu smartphone o doro m anya na ha na-eyuzu smartphone and ege ha ahọrịkwafe anymore jebe na ụka unu ga-ejekata ụka unu ifele emewe unu mfunu jebe na ụka unu all these people na-anaghị eje ụka unu ha otu ha si progress ijekata ụka besola anyị zụwa ọkụkọ amara na Jizọs nwere ọkụkọ dị na Bible ijekata ụka besola anyị zụwa ewu na ọkụkọ na atụrụ amara na ịhafụbago unu uke gị ahụ ijekata ụka bịa lewe ose ọjị lewe ọjị elewe ya ife niile ma mkpụrụ aṅara amara na ịhafụbago ụka ije ebe a na-ekwuru ọbịa ụmụ agadi nwaanyị niile ha na-ele ugolo na-ele ọjị omekwa onye na-ekwe ele Baịbụl ma ọ na-ele chapelet ọkpọkọ nwa na-elesi anyị ma ọkụkọ ma ibe anyị ji eme omenala ije na-abịa kịta aga efụba ụnụ na-ezuzu ndụ da na mmiri na-eribe ama ha na mmiri na-eribe ụmụ anụ ọhịa Okwuluora nọ na Germany Okwuluora jee nene na-esi eprichi chọchis n'obodo a Okwuluora ịnọ na Germany na-eri ego atụkọtara ga ego enweghị cost price gaa nene mansion gaa nene one obodo si agba mbọ na-agba nkata nka na-agba ezigbote mbọ na-agbapụta ihe emechaa gị nawara ebe a na-ewu ọkụ eme ikpe kọba nonsense ebe a na-ewu ọkụ egbe generator ọ na-asụcha isi ụnụ ntị na-eproduce enough carbon monoxide ka ọ carbon dioxide amama ibe ụnụ na-agba ya ụnụ nwa ndụ gara skuulu Okwuluora kpagharịa na Germany ka ife one generator si asụcha isi ya ntị achọrọ nke ịmụta ofe ife hie ka ị mara ọdị ndụ bi ebe Okwuluora anụ ọhịa adị oyi je na-atụgụ na ị ga-afụ na a ga-agba ihite ịpụdata na without ihite ahụ na life dị very difficult n'obodo a etinkike na what of ewu ọkụ n'obodo a ipedo ka ọ na-esi ewu ọkụ na Nigeria watch the life of the people nọ here otu ọ kwesịrị isi dị Okwuluora what of need ehita ewu ọkụ oyi ya na-atọ ịma ha na mmadụ ji anwụ so Nigeria wee ebe anaghị take care of life Okwuluora nwa Igbo agbara nze ga-agbagharị gị hita na ọ bụrụ na ị nọ ebe a n'eziokwu ndị ama na ịnọghọ far from my place mana anaghị m abịa ebe ga-ewu imere mgbari Okwuluora nwa ụmụ nwaanyị nene one obodo a si eme mkpọtụ nene Nigeria ị ga-enene one mkpọtụ si ada na obodo a na ụdị mkpọtụ si ada na Nigeria ka ị mara ebe mkpọtụ dị Okwuluora ụmụ nwaanyị ị na-adụ ọnụ ka ofe onugbu
Okwuluora ụmụ nwanyị ịdụka ofe onugbu ịdụka onye ji sọnsọ ofe onugbu were zụ because ị na-eji oji too much ịdụ ka efele ịdụ ihe godo ka ihu efele gana nwa Igbo agbara nze wee ofu ụdị ihu ọya ka unu ji agba ofu ụdị ihu ka unu nwere ihu unu nwere round face ihu efele ndị a nwere round face anaghị amachachi ife ka mgbazikwu ohie ndị adụka ha ụfọdụ ọkwa ha nche niile mana ụfọdụ most of them ka o kezie ikpeazụ oso nye so nwe ike oso ndị ga-ebe so wele asarị dọkụbọba na ndụrụ ka ha mentality ibe and when I like ịnụ onye ọcha because of I like where hatred the color emegide amụtazie nwa dịka traditional nwoke dị hapụ ya na oke mmụọ na oke mmadụ kwebụrụ ụnụ niile ụnụ mere ụnụ short omeghe ibe eji ụnụ eme ebe nọ na civilized country omeghe ibe niile ga-awụgo bekee wa gbara mana whether of na village ụnụ ebe ha na-ewu ọkụ another one iji abụ otu ụzọ anyị si were emebi isi ma ọ na-esi ada galop ma ọ na-esi akụ jam ma ọ na polisi si asụ anyị bịawa ngwa kwụsịnụ bịawa na ngwa iji apụ ebe a na-akụmandị ya ihe n'ọhịa ọdụ steeti ka enidiri ka ọnụ kwuwe okwu because ụnụ nwa abịago na edres nice ọ dịka o nwere ihe ụnụ ama na ibe ụnụ na-eme ụnụ na edres nice ụnụ ji ala nwaanyị ọ dịka ibe a ka ụnụ kwesịrị ikwube ana Igbo adị mma mana ije ha ekwu ya because enweghị ibe ovologodo ka ọdụka nwa onene na nnukwute Ishi so ọ na-agba ka ndị ibe a na-akpọ tenis bọọlụ na ovolo unu si agba unu na-afụcha ibe were ahụrịkpọ wenara ụmụnne unu na-afụcha ibe were feki wenara ụmụnne unu Okwuluora enwechasịghị ibe ike ọsịsọ ma enweghị ike ịbịa bogo Lord Zeus skibo nwe ome mgbe oji Okwuluora and more of unu nwa alụrụ more of those people alụrụ unu kaja apụta idefend Ebuka Obi and unu ewere inyo wuchi onwụ n'anya mgbe in the times people ga na-eche na enwere ibe unu ga-emepụta unu evuruba gbaba na ebe then look at ife unu na-eme this time Okwuluora ịwụ anụ obi achọrọ nka mmepe ha anya n'obodo a ndị n'ebe obodo a ide na-eche ya ịnarụzi ebe a izuzukwa ezuzu Okwuluora fuck any girl he wanted to have criminal in disguise ihe pụtara nọ ndị ọdụkwana enyekwana wechazi ọdụwa ka o nwere ibe ga-emenwu n'ala Igbo Okwuluora ọwụ na nwa nkịta emenwu ibe ọ na nwa nkịta ga-eme ibe enwere m otokoto họteelụ ma ndị ga-ewe larị 1 larị 2 larị 3 ma nwoke Nnewi na nwere ego bironia enwere lot of them ibe niile emechara ọ naghị emezi exist so unu ha nwapụtakwara ọwụrụ unu nwa these guys the wolves in the sheep cloths the snakes in the monkey shadows Okwuluora ibe na-arịa gị iji eje unu ọgwụ ijefe ijekwa iriri ego ụmụazị and marakwa amara na ụmụazị a unu na-ejizi egwu ka ikpeazụ a ụmụazị a mụrụ n'orie na afọ na nkwọ na eke ọsọ unu na-agbara omenala ọsọ na-agbaba n'ime unu ụka biko ọsọ ọfụ unu amarago nje ahụ tawa afụfụ gbawa ọsọ unu na-agbaba n'ime unu ụka eje na-agọne ha ọfụ and ọfụ ahụ unu je na-anụ ya ije na-ewepụta ya na social media ma ebe niile ebe ahụ unu achọghị ịnụ ya unu ji anọrịrị ọfụ ahụ by force and mgbe ọwụrụ unu nụrụ ya guilty conscience ife ọjọọ unu mere ọ ga na-aka unu n'obi kpurukpuru na ọfụ oje eme m nke ome unu na-aṅụ mmanya ome unu awụrụ abalị agbụ aka ome unu na-agbụgharị from one pastor to another na-enye unu hope na onweghị ife je emenụ na a ga-ekpere unu ekpere na a ga-eme nke a ị na-ene anya ebe ekpere nukpe ana
emeghị nke na-awụ ọka evurugu vuje gị n'ụlọ ọgwụ ị nọrọ n'ụlọ ọgwụ a mechasịa gị ọbara ma ịkwa gị ọbara ọzọ gbugharị gị drip mee nke a gbachaa gị ọgwụ ka ichehuo ibe ahụ ịfụ traditional woked efu ndị dibịa fa na-ekwukwa the same thing udetere evurukwa gị kwatukwa ha ijekwa ụlọ ọgwụ agbakwa gị ọgwụ gbachafụ gị ụvụlọ gị gbaa gị ụvụlọ ọzọ ka ị hapụ ichetakwa ibe ahụ imere fa gbaba gị anyị ekwochiri go ihe olesi kwụsịrị ime ibe ahụ were ego ụmụazị nyefe iwu mmiri iwu inwere 600 and something thousand followers and iwu ọtụrụ millions ịbịaziri nwa Igbo agbara nze ga-amonetizere go Facebook gị ka ị nazi ekporobe ego anụ ọhịa ego ụmụazị ka iji gba transport bịa hie ọwụhụ don't insult people because of their health o mere onye dị ndụ a na-agwa gị ibe na-emebe ibe kọsụrụ the health of Okwuluora o riri ego ụmụazị ego ọba ncha niile na-ahapụ onye ha si eme ma shi niile be alụlụ ibe niile be alụlụ ma everyday anthem mmụọ a na-achụgharịba some of ụmụazị ụnụ ama history ụmụazị be anyị ọwụrụ na ụnụ ma history ba ọwụrụ na ụnụ ma history bụ some of them self ndị o ji awụ efetachabe ha efu mmụọ ifu na mmụọ nọchabe ha ijeri ihe dị ego ọ bụghị iri ego mmadụ wisi nọ ifesa onye ahụ ọhafụrụgo ọ bụghị ime mmadụ ibe wisi nọ ibe ya na onye ahụ so ọhafụrụgo those things were ihe these people na-achọghị ịma and because of ha achọghị ịma that thing ha na-afụta na-akparị ndị omenala mgbe ọwụ na ịfụrụ anybody ka ọ fụtara na-akparị ndị omenala na-akparị ndị omenala a na-ejidego ya mmụọ ejidego ya mmụọ ejide a lot of people a lot of them ga-agbacha ọsọ here scatter so of encouragement na-enye unu niile wụ ndị ọdịnala ọdịnala niile na-edefend ndị ọdịnala with their social media jishi na ike na unu ihe ga-remain take a place for all these people na-agba egwu na ha wụ na mmiri ona mmiri ya ona kịta abịa ona mmiri ona akabasi ya na ha ga-disappear they will do every motherfucking things ha ga-eme ka ha wee remain here but mgbe ọwụ na mmadụ chọpụtara na Ebuka Obi wu fake na ihe niile ndị a na-eme fake they will not continue na-eskibụ nwa ome mgbe o jechago obodo niile o jere jecha obodo niile o jere fụcha ihe niile ọ fụrụ ebe ahụ ọ nọtaba ya obere ivuo na Ebuka Obi ji akpata ji eme mmadụ onye isi ọfụ ụzọ ndụ Germany ya nwere highest ụlọ ọgwụ nwee highest equipment eji azọ ndụ adụghị nshọ na ba na-eme mmadụ ọfụ ụzọ ndị Arab ndị Dubai ebe ahụ skibobiri nwere mashin niile eji agwọ ndị ọrịa ịmana ha nwewa Arab na-ekpe ekpere 247 mana ọ na-eme ọrịa nke fe eje ha agwọtabe ha ese ndị ndube ha that another place agagwọ fa agwọchicha afa ha anọta a na-akwụ ndị a ụgwọ ihe awụ ndị alụrụ alụ a na-enu ha ego ahụ a na-anakọta ndị nhụrụ a na-enye ha ya adobe igo lọdụ Zeus dobe Jpac dobe Okwuluora dobe Skibo dobe ndị niile anyị fụrụ nwechara ọnụ na social media ka ha na-edifendi alụ ndị ha ji apụtacha aka na-emefa nche expect all this ndị content creators all this ndị comedy and all those things ị na-afụ ha ncha niile wụ ofu ihe Ebuka Obi is one of them ma ngwere gbuola anụ ọhịa iburu n'ala Arab Emirates bicha n'ara Arab Emirates bụ otu the assistance function ịnọta onwe ha eneten iwenata nwuru n'ala Igbo so nsọ ashị anụ ọhịa nwanne onwe ha onye na-enegara ụlọ anya ọsịsọ onye a na-enegara anya wa ọgaragiri o tego nwa Igbo agbara nze ji chee dafụ n'okwu ndị ọ dafụgo n'okwukwe so onye a na-enegara anya wa ọgaragiri onye kwuo okwuche ọsụgo wefụta Nnamdị Kanụ onye kwuo okwuche ọsụgo okwure Nnamdị Kanụ were kọva politik ya no ọnụ nwa ji Nnamdị Kanụ maazị Nnamdị Kanụ kwuru onye ọbụla naghachikwa otu o si ebi ndụ tufu ndị ọcha abịa
ọ gwaghị gị chọba Ebuka Obi, ọ gwara gị nwe anwa pụta n'ụtụtụ so na ị na-eje na ọdịka ibe Ebuka Obi a nọọ ihe a the man stand the fight ya against that. So nọọ ọnụ nwa niile even Skigbo nwe ome mgbe o ji nwere oge o bịara kparịa ndị IPOB mechaa ndị IPOB gbahee ya ntị ọ dakpụzie pretendie na ọ na-eso ndị IPOB mana ibe ahụ o kwuru ibe ahụ akwụrụ ya ụgwọ kwuo ya ka ọ na-emepụta n'omume IPOB na-afụ ya n'ọnụ iji were họrị ụmụazị. We know them. Edeka ndị na-eme ife IPOB je nene nwe oye nwe eke nene traditional wokedi nene nwada achara ugo nene ma dadiola mmaba ndị na-eme ibe IPOB n'ime mmụọ na eziokwu ọ na-apụta fa na ndị ji IPOB akpa ego ba na-eriju awọ na-eme millions n'isi ndị na-ata afọ je nene maazị iyi na New Delhi ịpụ ndị na-eme ibe ba na-adọrọ onwe ba ibe condition a position on the rare people ba adọrọ onwe ba ibe ịta afụfụ ọfụta gị na ọ maka ndị na-asị gị na ha na-eme nke a na-achọ na-asị egbuchasị ya nwanne ụnụ agaghị egbu n'ime agago m beyond that kama unu ji egbu m unu anọrọ hie onye ọwụna na-ada unu ahọrọzina people aba n'ime unu egbu okpo agbapụta n'ụzọ jụọ onye gburu unu nwa ji Nnamdi Kanu through you igwe na-eje ụka and through you politicians. Ọkwa unu na-eje n'ime unu ka unu jecha mgbe unu jere ụka esem unu je ụka mgbe unu fụtara amamibe unu kwuru ọ ibe unu mere ka anyị na-afụ. So how do we know your discussions inside the church? Na character gị ihe mere ka anyị wo ya ibe mere ọ ya nwa wo ihe mere wo ihe ewu. You are what you do. But Okwuluora never insulted in the Omenala. Mana Okwuluora na ejere panchani onye ọwụna kwiri fekete na Ndi Igbo. Nwanna ọzọchi ụzọ igwe. Mepete ọwụrụ palọ bụ unu imepele anyị ma room ebe anyị ga na-apakịrị God is fake. Ekete oke sukenatara go that one. Ife Ebuka Obi na-eme na ọwụrụ na ọdụ enu na ana mma ọwụrụ na ọdụ Chukwu na ndụ onye ọwụna mma kele my own kele nke ndị ọzọ na-ekweghị nna ka anyị bubatara gị na your family ya lụwa ọrụ ụbọchị ọwụ na Ebuka Obi mepere heaven soro nu jebe ụbọchị ọwụ na onwe onye kpuru isi na be ụnụ Ebuka Obi ji agwọ ya ọkwa ikwere ọwụrụ na onwe onye nwụrụ bụ ụnụ Ebuka Obi ji akpata ya n'ọnwụ na mepe one room ma 2 rooms ọwụrụ na bụ ụnụ gị mepe ka anyị pack bara God is yashi. We don't need it anymore. I wouldn't need to stand up in this time. Where's your one side? My brother, we are nothing but one of them. I chorokai wo potasi, I chorokai will ash in pack ya one side, case you cook one side. Woeful Politics aside. For how long ka anyị ga-anọ na mmiri ncha na-abaghị anya onye kwuo okwu na-agba ya tackle in one word ọ dị ihe strategic ndị ụka onye foto ọkpara ya omenala ya nụsọba ya ọ ga-ewepụtasị ya ndị aigote ọkụkọ ọsụ ogene onye owe aigote ọkụkọ ogene chief achọrọ m ma maazị mbụ nwada isi ọbịa masị ana m eme unu niile expect ka unu niile gaa die because ndị industry Ebuka Obi nọ na industry all these content creators ha nọ na industry costume dịga ibe a na-akpọ ya comedians ana m echekwu ma onye obodo nna apụtanụ ga-akwuo deten anakwa m eche unu adụkwa m njikere we are expecting it and ọnụ na line up and ọnụ ga-apụta ama m ife ọnụ ka na-eche wepụ istabanụ ya we are waiting for your people we know it afụgo m ihe n'afa pụtasị ya nọ ka ọnụ bịa defend ya fake unu mechie ekpokọ ya unu fake ya ha ka o je meminaba ọnụ bụrụ n'ofu n'ofu. In the abundance of water the fool is thirsty. Nee unu
ndị ọcha na-alụ machine na-ebido ihe from grassroots lugide to the skyscrapers. Unu abịa gbacha okpokiri vurucha ahụ na-ata ngwongwo na ngwongwo. Unu belivuru na unu je tonda bụ okwu ewu na ọsịsọ hafụrụ m ome were ha ma eje ma akpụta nwu ma ọgụ ma ibe a ma egwu egbo. Mana nwaanyị Germany si ebe nsi na-anọta na-agwa nwaanyị Germany na ọma na-akpụ ogene ngosi ya egwu ekpeghachi aka nka n'oge ndị na ụmụazị at the age of 10 na-ebidogo mmeki bụ ego na ana m aga na village by village ebe a na-agbagasị mmọnwụ ebe a na-emegasị ihe na supply ihe ogene because a na-ekwu maka culture and tradition. Ha nwekwuo otu ha si eme their own. Onye Georgia kwuo na ha si eme their own. Ajụọ m nke m nwa nso ya datara m nwa anaghị agba mana na ngosi ha achụkwu ekwuru ọbịa ọsụm kedu otu esi were mee deten nsi ya na alụlụ ya alụ no designers gwa ya ihe ọ standard for yes ngosi ya ndị Igbachi ka ha na-aka ogene ngosi ya kwuru ogene ahụ oji na before ewepụta piano ma wepụta ọdịsị ụmụ kpiriketa kpinkem a na-emezi na studio na anyị nwe na ana m akpọ deten na ume blacksmith na anyị na-eme otu igwe agapụta ebe a na-akọ ibe nso ihe na anyị nwe ụkwa fama eburu na-akịta esi akọ ibe ihe na ha na-use tractor were na-akọ ihe mana before then na mụnwa na-akpụ ọgụ na aka ka anyị ji akọ ibe na so ọgwụkwa m the same thing na ha na-eme ya na from ịkọ ibe ahụ from ọgụ a ka esi wee zie mezie chọpụta na ndụ nna nna ba alụrụ ọrụ lụgide ọrụ detena ha kaba nka detena enyewe egbuwe ha mgbu n'ukwu. So those generation passed away rịara ukwu mgbu. Another generation achọghị area ukwu mgbu n'ọhịa mere ji wee lụbazie ihe lụọ tractor. Farmer still remain farmer. Ndị na-akọ ibe still remain ndị na-akọ ibe mana ha na-akọzi ya in a modern way which is ọbịabeghị be ya anyị ka ji ọgụ akọ ihe. Ndị Hausa ụfọdụ ndị India na-eji ịnyịnya a na-eji ịnyịnya ma ọ wee fi na abụọ amakwa ya ụdọ zọrọzi okwu n'ibe ahụ detena na-ekpoke esi ya na ibe ahụ ihe people tried mana ọ dịsị ụmụ anụ ọhịa ịbụrụ onweghị ibe ha menwuru fajọsụ nwafụta vuru content creator na-akpagharị ka ndo babia ala nyanụ nkọbọ nwanne ọ ndị a ma ndị oshi the boys men na-enweghị Okwuluora pa ma ndị oshi Lord Zeus ha ma ndị oshi ha ma kidnappers ha ma ndị ọjọọ niile dị iche iche mana abịa fa echekwa na iche nna anaghị m anụsọ ụmụ boy ọgụ ọ bụrụ na unu respect ha our culture and the tradition unu pele mpe ndị na-emebi ụwa ebughị ibu and the world agaghị emebi banye ndị na-emebi ụwa which I know that na ọ ga-emebi na ndị fụchara ya gba nkịtị and of which I will not keep silent any longer. Nwanne unu megide ihe a ndele gị ikwugodo ezigbote afa gị na-aza lọdụ ọtụ nne gị Zeus ikwu ezigbo afa gị afa mmadụ ya nweghị onye Igbo na-aza lọdụ Zeus afa ya nwụhụ lọdụ Zeus ndị ego ede na ezigbo afa gị ji afụta anakwa mụkwa ha ma ekwu n'ife ekwuru ekwu anakwa n'ife edere ede ndị mbido debe gị ebido mgbakọba gị ana m like ibiri from the beginning of your life how do you started onye nwe biography ọ bụrụ na ị chọọ na aka ya mara onye iwu ka a recognize ya gị international ị ga-ede na your biography no ife ahụ imere oge do 10 mgbe ibe imere at 20s ife imere at 30s nwanne ebe a ka a na-ama mmadụ hapụzie ibe imere ibe no area first step go ria your second step ruo ya third step aya agbara gị onye ewu ife niile na be emezi kịta awa akpakara dị ngwom anụọhịa na-enweghị step na-enweghị ebe a bidoro just all of a sudden na-azụ content nwanne ebidoghị m Facebook as a content creator emepego m Facebook at far back as 2008 which means onweghị dịka content creator monetization or comedy or something like that. So
eyuzuwego Facebook ka unu nwa josoro unu nwa character assassinations. Those people gacha school, they continue with if ha gara na school. All of you comedy today, comedians, unu niile which are university graduates, and don't now continue with if unu gara na school, and they want people to take you serious. You disappointed yourself from the first day you drop your certificate, you didn't continue. Keep on trying and keep on hustling, keep on believing in yourself until you open the door with your own key. Many people unu na Ndi Igbo ka unu ga na-make a loud noise. No, na village ka unu ga na-make loud noise. Okwuluora, ana m promise gị onweghị anything ede access ime n'obodo a. You are nobody. You shine from people. You were a parasite. Now, we Igbo balance ga monetize the Facebook with his own everything. Because you are nobody. And unu niile nwa Ebuka Obi jere n'Israel ha monetize ya Facebook ye. Anu bịa na agba agụgbọala because oje ha eje nwuzi Dubai again, oje Turkey, a monetize ya Facebook ye. If you go to na-esighị anything. Akwa ọkụkọ o jego na Indonesia ka monetize ya Facebook ya maka nwoke adago. Nwoke etigo. If you go na onwe ife unu niile anụ ọbịa gwa unu bịa gbawa mbọ ka mara na onwere ife unu ji awụ na ese unu na-eje ekpe ekpere. Okwuluora ekpere anaghị monetize ya Facebook gị na Nigeria. Lord Zeus igunwa m ebe ijere monetize ya Facebook gị na-eme ibe anyị na-eme ka i were nwee follower. Anụ ọbịa disappointed to ndị mụrụ unu. After na akwụchara unu ụgwọ akwụkwọ zụcha unu na unu akwụkwọ na-apụtasịwa ibe a ka unu je na-eme ụmụ anụ ọbịa. You want a cost price. You want a selling price. You want even well. Right, if I missed Ibu, I'm watching more na girl. I know na so I except that I duplex, except that I mansion, except that I now acquire millions and millions and millions. Man, I've take care of themselves no gonna party. Get a jega him if I allow. Na pụọ n'ụzọ ọsịsọ na onweghị ife unu nwanne ọ bụrụ na ịlụrụ 2 rooms and parlor ịlụrụ ezigbo unu ogodo 2 rooms ogodo room and parlor ịlụrụ ezigbo hapụkwa ibe a na-egosi gị ibe a ụcha content creator ihe alụrụ anaghị eme exist. Matthias Isiagu have see it all. And they are mere o ji na-ewe n'unu 247. Unu ga kwebụrụ anyị ga-adụ very strong ka anyị were defeat all our enemies. Ibe ahụ nkwa nkwere unu. Unu ka ja apụta, mmụọ ka ja apụta. All of you ife alụrụ unu bịara defend ụka. Tonda gbo okwe unu n'ori na afọ na nkwọ na-eke na aza Lord Zeus. Nwanne lene rekọdụ ya ha ji apụta mmụọ dị mmụọ ha na-apụta dị mmụọ anyị na-ewin na-apụtasị ya na alụrụ na alụ keep unu stand by alụrụ na alụ dobe unu stand by unu ga-eji emeri ndị omenala na ọdịnala mana unu ama ha datana na mmụọ ga-apịawo n'azụ like this at this time a na-eme Lord Zeus unu bịara imebiri ya omenala anyị ịnọ nọ inyere nwa onye Igbo aka ịmakwa na nwanne gị egbu ya n'ihu akwụkwọ echizi onye ahụ mewe azụ ọhụ nke agbara na enyere aka ọhụ onye nke enyere aka o mezie otu onye ahụ si kpata ego echi o wewe iwe waya eji mebọọ ya mee ihe ife ahụ ihe unu ji eri inidịghị inyere mmadụ aka gbaa ya n'ihu akwụkwọ
Abalosia ngene. Lord Zeus only defending his source of income. If we go near ka eji azụba gaanụ chọọ sọsọfụ gaanụ ịbụ ndụ mmadụ na-alụgba mbọ na nkwọ Nnewi na-emebe ọfụma na-ele mkpirisi igwe na-ele mashin ọ na-edefend source of income ya ịpụ ya Ebuka Obi na-eje egobi ndị content creator ndị bloggers nwa Igbo agbara nzi ije emecha kwa ịbụrụ ọnụ a na-egbe kwara ije emecha lachapụta ile ọsịsọ nwanne ịnara ha anaba ego awụrụ ha na ị na-alafa ego don't worry ndị ha hide under our carpet yes ịnara ha anaba ego nwanne ị ga-asang dia igo sing dia song ịnalafa ego ịmọzụ sing dia song Igbo agbala nze ya wụrụ na ịnara ego a I tell you, you must sing their song like Lord Zeus did. Ipuru Ugobebe nọ na London. Fa anatagodi fa nwa. Ipuru chief imo. Fatasi vano. Ụmụ akpakara dị ngwons ono bịara inye anyị fake. Nwanne o tega anyị fọra fake. Mụ na ụmụ aba anyị atagide ga afọ amara ga anyị ahụ. So we don't give a shit. I man enwere fake life so chief imo fake life unu niile je support wa na Ebuka Obi nna unu ụmụ anụ ọhịa from chief imo Jpac ka so Jpac unu niile wo five alụrụ unu alụ unu na defend the source of income unu Okwuluora sleeps with the hookups girls in Zion Isiagu agwa ya kwubo unu na-amụghị ibe unu amachasịghị ebe ike unu na-eje oyibo unu na-ezuzu anụba onwe nke asụ ọkwụna nwa ude afụta ihe ndị Okwuluora ndị a na-ala nna jenụ nọrọ na ọsịsọ unu na-ezuzu zuzubalities everywhere eji amụta nwa mkpi na-agbara ọha so na Okwuluora mkpi na-agbara ọha ndị Igbo mkpi na-agbara ọha ndị mkpi na-agbara ọha ndị Igbo ka ewe ụha Okwuluora ka ewe iwu mkpi na-agbara ọha Lord Zeus kpachakom Lord Zeus kpachakom jee chụwa ego kpachakam Master Lord Zeus kpachakam you do too bad vine ụmụ ogbenye ọ dịghị Chukwu mma Lord Zeus biko jee chụwa ego Lord Zeus kpachakam ewu kwachaka kpọm so ogbeghị ife eji ga-eme ife na-agụ everything na-agụ nwere price to pay ewu kpachakam o meghị ife eji ga-eme ọsịsọ a na-agụ ihe na top 10 ndị nwere ego na comedy nwanne onye obodo imere mgberi tụbọọdụ nwa nweta ga-eji m afọ ọzọ gị ibendie ka afọ ga ha ka one mgbe ị na-ata anụ na-abọ ka afọ ga ahụ ha ka one na-enu mgbe ị na-ata anụ na-abọ ka o tikpọkwuo ka e were some part balance ya na ihe ụmụagụ nna ọ dịka anyị nwe the cat gara outside unu nwa the mouse governor the house ọ dịụnụ ka unu anọrọgodi ya nna anyị nweta ụnụ anyị ga-eti unu ịchaka ị naghị agba mbọ otu anyị ga-esi enwe sistem ga-contain everybody onye ọrụ na-agwa n'ihi fekitensi unu kretiri unu mee ndị mmadụ ya bịa emebezie unu ewepụtaghị lot of people onye ọwụna na-atụzi azụ onye fụta n'ihi ya ụfọdụ na-eyifuzi ya kwafa face to face na ka e were nnata ego emere one woman a na-akpọ eze nwaanyị ọsụ okwenelana ka asụ okwenelana o pụta ọsụ nwaanyị ibe ya ị nwere ike iyifu akwa ka onye ga ego nwaanyị asị ya he ya ọ nọrọ n'ihu ya ichechi ya dete n'ozugbo
gosi the thing, nara the money. Ife niile ahụ ife unu na-alụ na Nigeria. N'anya m agwa unu. Ọ demokrasi. Mee na ife unu chọrọ ime. Mana unu nwa anwa megide were nọchiere m ụzọ ahụ na-aga mụ na unu ga-eju ana. And unu akịta eme anyị ka anyị weelu unu iwe. And ọ bụrụ na anyị weelu unu iwe nwanne mmiti egwu nwa ụlọ Zeus kama ige ha agwa m eziokwu. Chọọ ka ime m prank ma ọ ka ime ya onaghị isi eme ya. Nwanne agbajie nga ọba. Atụọla ụmụazị ego were ego ahụ nye ụmụazị ya. Onwe onye donate were enye ya. Unu ibe agụ na Okwuluora mere. Ọ ya nwemere unu ji nwe ego meghe ego onweghị ibe ọzọ unu nwere. Mụnwa traditional nwoke dị mụkwa na ọwụ na nleziele mmadụ 10 ego. Awụrụgo m emironia. Ego nọ na your business. Many people na-eme via before. Ọ bụghị gụnwa onye izibido many people na-eme ya. Many people fukwara na ese na ha achọghị ime. Hafụ onye a ga-enyere aka onwe nke ha ji ha enye aha. Ọ naghị awụ okolo ndụ be anyị. Anyị ejighị ezu anyị. So vrunu that tempo here. Ebuka Obi ịma ndị ga-edeceive. So ọgbọgwụ adịgo tight. 10% likely ibe a m kwuru. 10% share my video. 10% also go ya wụ nọọsụ ofu onye share the video. Ife awo ofu onye do ofu mmadụ. All this like ife niile na-afụ na nke Lord Zeus, ihe ahụ fake names. Ihe ahụ ihe Ebuka Obi ha lụrụ. Mana anyị agaghị believe na the system. We don't believe in that system. Few people, only few people who awakens. Awaken ones. Those are people can ada gburu kata gburu. Na deceive Okwuluora. Na ibo na Lord Zeus. And then agwu unu. Most of followers unu not egola aka na this Facebook. Ha amara go ihe before unu potassium. Mana na-eche that na unu na-eme if the same thing. Mana ama na o nwere ife ọzọ unu adịrị dị ya. Ndị ife ahụ unu adịrị dị ya kịta ihe na-akọtọkọ unu ọba. So they are doing this same work with Ebuka Obi, learning, leaping out of people. That is what they are promoting. Isiagu, that is what they are protecting. Chairman, I don't believe you to God who... One name again, need he believe him. You don't need to believe me. Either you are one of them. Uno leap out of people. Lazy men. Odiki ihe awụ ọdụ ihe eji mara ndị Igbo. Ndị Igbo na-alụsi ọrụ ike. Fa gbara ha na-agba ezigbote mbọ. Lord Zeus ike ọrụ adịghị ya. Ife awụ onye na-alahụ ụla 12 hours. Wele nke ọzọ mee business. The same thing Okwuluora. Nwa Igbo agbara nze bịara Germany kama o ji alụba ọrụ. Ọ naghị alụzi ọrụ kịta. Ọ na-akịta create bad record. Before you know it na, o create bad record ndị obodo a ga-eji evu na ya bai. Ya na-ezuzu ihe ahụ ọ na-ezuzu. Ya ejekwenecha ọrụ ọ na-alụ na-akwụ obodo tax ka obodo nepụrụ ya anya. O jekịta emele illegal things. Nwa Igbo agbara nze go to school and study. Learn about here. And do away with all these people ji akwa to go. Ihe ị na-eme ga-atakwa gị. Amakwa m ihe nji na-agwa gị ya. Ndị bọsụ ọ ga-ata gị. Eme agwakwa gị ego ga-apụtakwa ihe agwa gị ya. Gaa chọrọ ọrụ na-alụ Nwa Igbo agbara nze. Go and look for work. Ị na-alụvu ọrụ before. Kịta na ị nazi eme ihe 419. Gụnwa na-eji haziri ndị gụnwa wụzi dị mmanụ na-ejighara ndị akwụkwọ. Obodo akwụkwọ polisi kọntrị ihe niile nakwa eme a na-amonitọ gị. Anọkwana m obodo a more than 16 years. Ibe ọwụna ị na-eme n'obodo a ha na-amonitọ gị. Na-agbara gị nkịtị nwoke ịtụfụta ọkpa egwu ka a mara ọnụ ha. Agbara gị nkịtị ka ị na-eme ha nakwa amonitọ gị ibe niile ị na-eme here. Bọsị a ga-akpọrọ gị. By then ha enwetachaga every motherfucking test ha needere. Ị na-ene anya evuru gị here. Ị gaghị like ihe ga-eme. Ihe obe mmadụ ka ị nọ. And enwere ibe mere gị iji were hafụ be nne na nna gị bịa here.
ijọsụ hapụ be nne na nna gị bịa obodo a ịbịa mee content creator. Focus on ibe ahụ. Focus on so that ị ga-analụ ibe anyị na-anụwa ahụ uche. Ana m agbara gị afa nakwa aza na ịwụ papa Igbo wuru the masterpiece of Chukwu okike abịama. Ọwụ ya ka iji bịa obodo a. Ọwụghị ịbụ oji jighara ịbụ ọchị ịchaghara ịmaghị onye isi kwado. Kedu onye isi kwado? Obodo a ga-evuru gị vuna gị n'obodo a ibe ị na-ezuzu na-agbakọtara ba ndị ohi na-agbakọtara ba ndị ama na-alakọtara ba ibe ba achọghị be ha. Bọsụ ha ga-evugu vulugu m ga-agwakwa gị na agwara m ga-agwa. Iji anọ n'obodo a ikwụchafụ onwe gị n'ọkụ every time ga-eveta ọmụnwa Igbo agbara nze mehore nzikwara ọmụnwa Igbo agbara nze. Go and speak Germany. Go and integrate yourself with ndị nọ be ha. Ọwụ na mmadụ bịara na village gị nwa Igbo agbara nze for example. Ọ chọghị communicate with ndị village unu ọjọọ so nọrọ ebe ahụ na-ekpokọta ndị mmadụ. One day unu ga-ejecha unu si ewefu onye ahụ dị ya because ọ dị ka ọ batara village unu karịa unu ọ naghị cooperate with unu nwa. Onweghị nete na ọ na-ele show concern. Ifugo eketa. Ana m agwa ha ibe a. Anyị na-eje mba na-aba mba uru. Ibe ị na-emewe ibe ndụ yahoo. Hapụ ibe ọ na-eme ikwuo ihe Biafra. Ama ihe nji na-agwa gị ihe a. Ị na ha egosi ya your characters. A lot of ụmụ be anyị na-anwụchago. A lot of ụmụ na-ejidechago ụmụ be anyị degbucha ụfọdụ mechaa ụfọdụ ihe niile emere ha. Na-agbacha okpotokpo anyị ga-emecha anyị na-emekwa investigate a lot of things. And unu mee ọdị ọgụ a ga-anọ unu na kịta egosi unu na-afọm frontier ọdụ unu ka unu omeriwe gị taa. Mmụọ bịara ibe agaghị emeri ya emeri. Choose you where you belong. Choose you stand there one place. I shake Ebuka Obi ọwụrụ onye ka Ebuka Obi kpọfụta content creators go. Kpọfụta ya ụmụ anụ ọbịa gị ike nga uru agụ agbabara go unu so ike nga anọ ihe na-eme ihe Biafra na ọwụ na ọbịa dị ya na o nwere otu o siri dị. We know all. A ga-akọpịasị unu niile ọsịsọ onweghị ibe unu. Bụ na fight with nature and that nature stand go there. And at the end of it, ibe mmụọ be anyị ga-eme unu because unu ma mere ihe. Ibe mmụọ be anyị ga-eme unu n'ofu unu agaghị like ya. Gwere nu keep unu vuru nu nshi na-agbagharị. Na-achọ onye unu na-enyegbu. Unu afụtakwa na challenge something nweta ihe mgbe Igbo unu na-enweta ihe. Ka ịhọrọ ibe unu na-eme ihe fake everywhere. Ụmụ akpa amụ. So na ndụ onweghị onye ji unu na ndị ji unu nwa ji onwe unu. Ka azụ give to liter. Nne adịka akpasu onye ngị ọ dịka akparịgo m enyi ha nwoke. Ọ dịka akparịgo m ofu enyi ha nwoke. O nwekwara na ikwu obe a kpọpụta m ndị enyi nwaanyị. Kpọpụta m bịa ndị enyi nwaanyị. Ị chọrọ ịnụ ọkwa ị chọrọ ịnụ ọgụ ị na-aza give to liter. Bịa ndị enyi nwaanyị ngwa jide na onye ahụwa ya ka onugbu na comment section. Enwere m enyi nwaanyị. So ha gaba etighi ibe iche na nna ya nọsazi ụmụ nwaanyị ọgụ. Ụmụ nwaanyị nke m ngwa kedu ụmụ nwaanyị m ụnọ alahụ ụla ka ụnọ mere ibe a na-enu onye ahụwa ya ka onugbu ọsọ abịa wulite ibe ma ọchị bụ ọchị ka ị na-achị iche na m ji anụsa gị ọgụ. Okay, let them come. Let them come. We are ready for them. Na ndị enyi m nwaanyị awụọ na ha dịka Ebuka Obi nyere ndị a 2 million. Ego illegal money launderers is too much. On the ndị organ traffickers. Ekere duru Chukwu okike abịa Maazị Nnamdi Kanu gwachara ya everything. Wee tachaga ewe ndị Hausa enyechago ha anụ suya ahụ eji ụmụnne ha were hụ ba ata. Unu atachago suya eji ụmụnne unu were me. Ọ na-enye unu nsogbu. Unu kajara akaja.
onwebeghị ife unu eribeghị onye kasịkwa m ife ndị ụwa ji agbara ụnụ ọzọ a na-agụ history of Africa eje ha agụ ya ụnụ edebe kingdom niile nọ na Africa in African history fa eje ha ekwede ya ụnụ ana m anụ ọgụ nnọchi ọgụ ka ya edewe ya ụnụ amanụ m na ndị mmadụ na-agbara ụnụ ọsọ onweghị ife ụnụ anaghị eri fama onye ụnụ aplanụ ka alụọ katọrọ ive ma bụ ụnụ anọrọ ebe a na-amịsụ ya ejiri ụmụnne ụnụ egbuo amịa ya azịsụ ya were ọkpụ ya nye na-azụrụ ọba nta ụnụ a na-ata ụnụ tacha ụnụ apụta ebe a na-ezuzu zubaritis bịa ndị enyi nwaanyị ebe ekwene ka ụnụ nọ ọ wụrụ shọtụ onweghị onye chalenjiri nwata nwaanyị a ime ife nji eme ịmara na enwezighị m enyi nwaanyị ịmara na enweghị m enyi nwezighị m enyi nwaanyị ọ wụrụ datina na share ya na this video ndị ọdịnala enweghị m enyi nwaanyị agụụ dị n'obodo so agụụ dị n'obodo onye ọwụna bụ akwụrụ okwu hie na na-ene anya ndị mmadụ n'okọlọ Okwuluora beg nwanne watching from Ghana achọrọ m ka ndị enyi nwaanyị Chineke Obinna Okechukwu onye nke nwoke o meghị enyi nwaanyị n'online nekwa ife gift lita gift na akwụkwọ nke onugwu ebe a ndị enyi nwaanyị ekweghị ekwu okwu well it is well. I was born alone and I've been fighting alone and I've been winning alone. The best battle that I have won so far is all those that I fought alone. I don't wait for anybody to do anything for me, because if I waited for people to do something for me, know that I'm a onyangulang. So I'm still alive. I do it my own way, and the defeat is always me. Give the leader. Nwanne ụmụ nwoke na-agbajika ihe mkpirisi igwe n'ebe nọ. Alagoghị gbuogbuo. Onye nnọba omeghi ife ewu. Ifere mmehie. Nwaanyị be ya na-apụtara social media ekwu ọdị okwu anyị na-ekwu. Ụmụ nwaanyị emere deceive na ezuzu ka ha. Ala anaghị gbuogbuo. Ifere anaghị emego. Oga use powder and pull Evangelist Ebuka Obi down. You will marry the woman. You will marry the woman and have the in her quality with whatever agwu dig how the cogna anoya. Because what dig question for the ban a kuku in Noreba ne Zuzu. Mwanya ke half dig. Oh, the corner one no nwoke. Nwaanyị Ebuka Obi n'ala atụbaghị ime ije mụọ ọlọ dig. I wanna dig na DNA test of ụmụ ya na. Epo na ọwụhụ gụnwa mụrụ ụmụ ahụ. Ikwusi okwu dig kwusi kwuo okwu na ekporo ya jee na nke Ebuka Obi. So no nwa ndị eji mebe Igbo. Ekwensu bụ ụzọ nweta nwaanyị before nweta nwoke. Ọ ibe edere n'elu na Bible. O bụ ụzọ nweta Eve. And ekwensu ahụ enwetago because dig kwesịrị ịnọ ya na-ekwu okwu mana ọ naghị ekwu okwu because onwe ha amụ. Onwe ha ọnụ. Ndị a ndị a na-edobe sọnsọ iwe onwu dig je na-ala gị ọlụla mana onye na-ala gị atụba gị ime wa another person nọ n'ime unu ụka. And ihe anyị bịara ka anyị mee on mask. Suje na DNA test of ụmụ gị. Ụmụ nwaanyị dị ka gị na-ekwu ka gị. Ọwụ ha nwa. Ọwụ di ha tụbara ha ime. Ihe awụ ihe a plant. Adịghị awa experience nwere. Most of unu na industry unu nọcha na court unu industry court unu. Ọ ihe unu na-eme. Mgbe unu efuru nwaanyị na-apụtara social media na-ekwu ike onye a di ya enweghị control over her. Tensi a na-alụgo. Nwaanyị akata ka nwoke na-agbara ọsọ ka nwaanyị furu kwuru. Ị na-ajụjụ nwata nwaanyị ọma mmọnwụ. Mmọnwụ ndị Roma akwụkwọ ahụ mmọnwụ ndị Igbo.
omenala Igbo ka a na-eme eje m na ahapụ ka ikwuchicha okwu ikwuchazi okwu achịkọrọ m okwu niile ahụ ikwuru tụsa ya ebe oje na-awa gị ibi na-eto ha ahụ anụ ọbịa na-enweghị respect na-amaghị ugwu nwaanyị idefe idekwe your family can't control you anymore because I am above 18 years. I'm above 18 years. I would go my man, and I'm doing what I'm supposed to be doing. If you go eketa, in our boss or behind all here, bakara dingwo mwanyi dive notaraba mbongoke la kasi golo ala kasi chaga evlugu koyo fungoke. Inazia no dia enwe gomdi inorozi ebe na ala gwogwo diga enwe ha ọnụ diga wanu obia diga nwukporo anya orugodo na enube di na enyi nwoke wu mgbada na anya ka mgbada na-ene mgbada anya ka oje na-ene nwaanyị ya na-ela nwoke ọzọ na-eme ibe ọ na-ene n'anya oh okay, that gift to Rita is a man. Also, we married the woman at 25 years. Nne, enwetaghị na virgin. Ekowaga akụwasị gogo. Ikpuhu na-eshi ishi. Ovu n'ọhụ ule. Anụ ọhịa. Ada nwaanyị dị 23 years. Ịpụ na edu 25. Iji 2 years taa ada nwaanyị. Mana ga ọwa ọgbụ na-akparị m hie. Kpọpụta ada nwaanyị bụ ọtụtụrụ were big na akwụkwọ wa gị bibe anyị na-ezuzu mana ga awụ ha ọgbọ live Evangelist nje ka ọ laa agụ ọnụ nwa mere Ebuka Obi ọnụbeghị nwaanyị ọ na-egiri kokwe ya na traditional nwoke dị nwa echi na traditional nwoke dị enweghị ebe o ji arị incarnate nwa echi na nakpụrụ n'afọ nwa nwaanyị nwa izu nwoke o ji amụ ọwụrụ m nwa alafụtakwa nwa echi na anakpụrụ n'afọ ada nwaanyị nwa nwoke o ji amụta first nwa nwoke o ji amụta ebe ọzọ kwara ya mụọ ya amịfụtakwa m again azụchakwa m nrukwa 18 edikiri akwa m traditional nwoke dị nwa udude nka kendọm ebe ọwụ na-eji amụ m mmegidekwa ibe nekwa ọmakwa n'ibe mụnwe position ga ebe njigharị incarnate kwụwa ya zụcha mechaa nna anyị ụnọ ọmakwa ife wụ marathon amara gome ebe njigharị ba nnakpughe ebe a rịbara n'ime akwụkwọ ada nwaanyị ọmụọ nwa ọmụta wụrụ nwoke ka a mụrụ ibe anyị na-enne ya enwere m ike sefe ejeghị m egbu igbe ka m kwukwe ya ekwuo ada nwaanyị nwa nwoke izizi iji amụta ejeghị egbu igbe were kwụba ọtọ o ji eme ya shap kwamkwam ọ kwụrụ gị ọtọ so maka na egbughị m igbe were kwụrụ ọtọ so ka ị marakwa one nsi ji afụta anaghị m egbu igbe were anaghị m egbe igbe so ịmụ ha na nwa egbeghị igbe were kwụrụ ọtọ ọkwa ọmụnwa bịara ịdọ na ijekwe na gbu afọ enugwu ya ana m ekwu uto 25 years ada nwaanyị akara gị mmasị anụ ọbịa Ebuka Obi na-ala gị dị gị na-ala gị Ebuka Obi laa gị dị gị ala gị ọnụ nwa mere nwa obere nwa ahụ chọghị ịnụ nwaanyị ọ na-aṅụ Igbo kpọrọ Igbo sewachaa isi ọmabara n'ihe odumeje na-aṅụ Igbo odumeje na-ese Igbo Fino na-ese Igbo odumeje na-ese Igbo Ebuka Obi na-ata ya atọ ka m gwa gị ihe Ebuka Obi na-emenụ ogene na-eme Ebuka Obi na-eburu onwe tụọ n'ana Ebuka Obi na-eburu onwe tụọ n'ana ka ọ na-achị ọchị ka m na-ekwu maka ya maka ihe niile m na-ekwu ọ na-adụ ya surprise kedu onye nsi amata ihe niile a na-ekwu Ebuka Obi na-ata Igbo atọ jee n'ọnụ Ebuka Obi ọnụ m ka ọnụ Ebuka Obi acha ọcha
no no mo na achara ede because e kisiri m nwaanyị enwere nwaanyị onye ojii nkisiri bosi ya ọnụ ya uvi ọnụ otere n'ọnụ ya penti ọnụ ma ọ chatawa nwa obere red jene n'ọnụ Ebuka Obi achọrọ m unu fụ ebo nshọtọ ya ofu enyi m nwaanyị apụtago ofu enyi m nwaanyị abịa gọọlụchi so ị nọ ebe a si give to barrier m nne hụọ ya ka onugwu ejeghị m ekwe short I will not agree nne o nwere onye kparịrị m Ebuka Obi na Igbo eno ifu ọnụ Ebuka Obi na-eyi anya n'ọnụ ebe a jee na newe pikche Ebuka Obi na-ese Igbo odumeje na-ese Igbo fino na-ese Igbo nke odumeje ịma na odumeje nọ n'Ọnịcha ebe na-eme gị noise and ọ na-awo osecha Igbo ya ahụ so egwazie mmagada na-abago mmagada ọsọgo eso Mazda eso machida you do smoke mkpụrụ mmiri na Germany na biko ọ na je wetara m mkpụrụ mmiri na Germany wetara nwa Igbo Okwuluora oji ya bịa ka nje test ya na nke nwa Igbo agbara nze fino na-ese gị odumeje na-ese gị Ebuka Obi na-ese gị nwanne ị gaghị akwụsị Ebuka Obi ise gị Lord Zeus na-ese gị Okwuluora na-ese gị na ndị a niile na-ese Igbo ma akọrọfụ ọfọ na eje ma agọrọfụ ọfọ abụdịgel in London setoyo na o nwere ndụ ya na o nwere ndụ okwu ha dozi n'aka ọ dozighị n'aka the girl in London o nwere ndụ okwu ahụ do n'aka ọ dozighị m n'aka ọ wụrụzie na ọ chọzie misbehave ya misbehave ziere ndị ahụ enyi m nwaanyị ọzọ abịagokwa idenu anọzie nna unu n'ebe ahụ na-agwa m okwu mụkwana ibe ọhụrụ achọghị m ị na-anụsa ụmụ nwaanyị ọgụ ọ chọrọ nwaanyị ọhụrụ ga-afụta ebe a kwuo okwu gwa m okwu ka unu tie onye ahụ na ebe o belongụrụ ka unu tie ebe ahụ onye ahụ ebe o belongụrụ give to liter ị na-anụkwa ka ọ na-eme na ọ hazuru ike na-esi na-echezona were fonu nye enyi gị nwaanyị ka ọ nụọ ọgụ a ọ bụrụ na unu hapụ that give the leader ọkwa otu a ka m si ahapụ most of ụmụ nwaanyị because ịhapụ m ebe ụmụ nwaanyị mere m ibe o meghị nwaanyị fụtara di ya give the leader ifuru kịta anyị na-afụ ha na awụghị m mmọnwụ ụmụazị Ebuka Obi na-ese Igbo Lord Zeus na-ese Igbo ife awụcha ụmụ anụ ọbịa alụcha na nwere ife a ga-emenwu n'ala Igbo fam ha na ndụ nwa obodo jọrọ ịmụ ife ọ dụha ka ndụ nwa obodo anọzi ayo ọgwala onye ese ya ma bịa ayo ọgwala onye ese ya ma bịazi ayo ọgwala onye ka ayo ọgwala gị na ya ma bịazi ayo ọgwala gị na ya agaghị anọzi ụwa ka ayo ọgwala gị eso na ị na-eje n'igwe ayo ọgwala gị na ya ma bịa ụwa ka anyị ọgwaziri gị ka mgbanye gị ka ntụnye gị azụ na-esi m olu ka anyị ọgwara gị ndụ niile belivuru in reincarnation ma ịlọvụla Ebuka Obi ma ịlọvụ ha Ebuka Obi anyị ga-anọ ebe a pancha niile anawara to heaven and anyị anọrọ here
So kwa na ịchọrọ join ha join kwa ha. And before you kwuo okwu, choose you yourself what you believe. Ka ha fe ma mgbe iji wele mma bujifu onwe gị ọba. Ibebe na eme gị onwe onye mere gị. Enwere ndị believe in reincarnation ịnọ ụwa and ha mere ife chi onye ụwa ha na-eme ihe chi onye ụwa. When do believe in going to heaven, so Lord Zeus jeje enigwe, Okwuluora jeje enigwe, Jpac jeje enigwe. Onye ọwụ na tirie skibo nwe ome mgbe oji ọ ga-aga enigwe. Onye ọwụ na tirie aka ka o defend Ebuka Obi ọ ga-aga enigwe. Mana anyị nwewu ndụ mere ihe, anyị nwewu ndụ nọrọ ụwa. Our politics, our stand, our fight, our coat of arm, our banner. Anyị nwewu the reincarnated ones. It doesn't matter how our character is. Our character is different. And we don't have any option than to love from east, west, south, and the north of our eastern part of Nigeria. Or eastern part of region. We don't have any option than to love ordinary man and the woman from east, eastern, south, eastern, north, eastern, the eastern. We don't have any option than to love like that. Those people who are the reincarnated ones, they come with their chiabotu, and they will stay here and take over. If you don't do na eje enigwe, na na azachapu unu, na wala akpata na azachako n'unu, ebe moto enigwe ji abịa buru unu, ebe ife ndị enigwe ji abịa buru unu, anyị na-akpachakọ n'ọtọ unu ọnụ, and unu ga-agarịrị enigwe unu ahụ. Ụmaghị ibe ọzọ anyị chere unu hie, anyị ga-akwachakọ ya unu n'ụgbọ enigwe, ka unu jebe enigwe. Anyị ga-akwachakọ ya unu n'ụgbọ enigwe, ka unu jebe enigwe. Mụ gwara gị ihe ahụ. Onye je katasị na ọ naghị ejezi enigwe, ọ bịa hie. Ị mara na ime isi gị ụzọ. Nna nwere ugo. Chimdebele Ulashi, don't worry. Our tradition girls will handle Ebuka gift later. Ogbago also na. Okay. Ono kwa obiakwana again, obiakwana ọzọ. Nnekwe na abụ ya na iwu ofu onye kịta. Iwu ofu onye. Ị na-afụ ya. And the other ndodo kago. Ikenguru said you two insulting people. No, and I made people insult. Without me, o carry na abio na Igbo ni neketa nna unu gburu ejima, nna unu gburu ejima. And they gaghị enwe access ime anything. Inwe anwaluo T block so na elu aluo uno. Before gị jecha bata efo na akutugo. Ebe haricha ka echo onye kuturu yi gaghị afọ. And ana egbugi na acho na esi eme gị ihe. Ewejiri m ọtụtụ ọgụ. Ikenguru agodo stupid. For sure. Oya nwana akpali mmadụ. Oya nwana contradict people. Anaghị m akpali mmadụ. But ana m defend. Ana m people defensive. Ana m defend something. Anaghị m akpali mmadụ. Iji gwa gị eziokwu. Go and check my profile. Anaghị m akpali mmadụ. Awe Ebuka Obi na Ikenguru agụ na ndị egobi. Every time I pụta asị gị. Nna gị mere alụ. Ha gburu ejima. Ha mere nke. Nna gị mere alụ. Ma onye amaghị ibe o mere. Kwukwe na nke na-eme mgbe a mụrụ gị. Okwu. Gịnị na-eme na omeghị onye ji ekwu. No, ndị na-ekwu ibe ba amaghị. Ndị na-ekwu ibe na-anọghị here. Ka m kwukwu onye idiot o mere anụ ọhịa.
o mere anụ ọhịa ma amabeghị afa ya ọ na-asụ ka onye aka ọkwa mana ọ levere dị ka ọ wee levere mfada ma ọ na-eme ihe chọọchị ebe ọ na-ekwu okwu chebe nna ije learn how to live our culture for us. Go and preach that to your Bible ka anyị mee gị wuo. Ewu onye ma ọzọ ga-oji omenala before you know it or criticize omenala ahụ gbapụ tọnda gbagbuo ọnụ ọjọọ gị ahụ nna gị gburu ejima ahụ gbukwuo ego spirit of ejima niile ahụ nna gị gburu gbukwuo ego n'orie na afọ na nkwọ na eke ife awụ na ife dị egwu spirit of ndị ahụ unu nna unu gburu ha gbukwuo ego n'orie na afọ na nkwọ na eke ha chụbakwa unu tọmenti m unu gbabarakwa n'ime unu ụka ha chụbakwa unu na-agbukwa ewela mechie anya ka unu lahụ ụla ka unu na-afụdo osu spirit of ndị ejima ahụ nna unu gburu ejima ahụ gbuwekwa unu niile na-eje ụka n'orie na afọ na nkwọ na eke ejima ahụ gbuwe unu n'orie na afọ na nkwọ na eke onye ọwụ na-asị na nna ya gburu ejima ikwuchakwa ha na shọpụ gị gbakwa ọkụ ya adịghị gbakwa ọkụ moto gị kokwa njin ife isi ike zukwu ego ahụ onye ọwụ na-abịara ka o wetara ndị nna ya abụ ọjọọ ife ọjọọ so wekwe gị n'orie na afọ na nkwọ na eke imechakwa iwere anụ ọkụ sichakwa obi ite gị niile wụrụkwa akpana anụ ọhịa nna gị mere arụ tọnda gbagbukwu gị nna gị mere arụ o gburu ejima ọwụhụ ndị ọcha lụrụ egbe eji agbawa isi ụmụnne anyị ndị ahụ emedu ha arụ ogbunigwe na-etinye ha n'ụwa niile ọwụhụ ndị ọcha lụrụ ya nna gị lụrụ nke ahụ ụmụnne anyị eji egbe gbawa isi ọwụhụ ndị nna gị ogburu ị naghị ekwu nke ahụ nwoke sị na ọ chọrọ ka eledusuo population of ndị ojii na ndị ojii nwere ọtụtụ ụmụ na achọrọ ka emee ha ka ha pee mpe ka ha nwee ike na-achị ha 247 ụnụ anaghị ekwusa ịdị ha ọ nna gị mere arụ onye ọwụna ga-emechakwasị na nna ya mere arụ isi alụ ahụ sobe gị n'orie na ahụ na nkwọ na eke o mere data ya anụ ọhịa ọ na-eme ibe ovu ahụ ọnụ hia na-asụ asụsụ na-ete okwu ude tọnda gbagbukwu ego ebe ahụ ije ha eje ka emebe ife wute ndị reverend fada ibe ha ma ndị ụkọchukwu ibe ha alụlụ ana niile unu mere n'ala Igbo ka ọ na-achọ ha ka anyị mara so a na-ebe anyị nna anyị mere alụ nna anyị mere alụ mana ọnụ nwana ya na-eme alụ ụmụ one ka unu mụrụ outside ihe ma unu ndị fada niile azụ na ha anaghị ala nwaanyị ijere mụtacha ụmụ outside o nwere alụ ka nke ahụ na ịmụrụ nwa amaghị onye mụrụ ya kedu ọdịka punishment wee ibe ahụ kedu ọdịka prison ya adịwa ibe ahụ itiri nwa mmadụ ịmụrụ nwa amaghị na ọgụ papa ya asị ya na papa ya nwụrụ anwụ mana papa ya wụ reverend fada ọ chọghị ka ọ mata na ọnwa ya wee ibe ahụ mana reverend fada ahụ ma onye dị nwa na ọnwa ya oshi na-azụ na-enye mama ya ego ewere na-azụ ya mana ịmaghị the trauma and depression nwa ahụ na-pass through because ọ maghị onye wụ nna ya ọ maghị onye wụ nna ya so nọọ ibe ahụ kọọ anụ ọhịa ọ ibe unu na-eme unu mere arụ unu mechaa arụ na azụ nna unu mere arụ tọnda gbagbukwe unu niile n'orie na ahụ na nkwọ na eke reduce your volume ka asụọ Remi Okeke ije na-abịa ka ịta gị ndị nna gị na ha mere arụ kwa ya ka m ekwe ọ na-ewe unu ya ka m ekwe ha ọ na-ewe unu nna na-ashare no this video ndị omenala from today ndị ụka ọ na-ashare is na my video ndị omenala na-ashare no my video ka anyị mara onye ha ka anyị mara onye working one ha hapụ ndụ onweghị ife ha wụ ọsọ na-eje ụka na-ekwe ibe na-afụ onye ụka n'ọnụ onye aparị ibe na-afụ ndị ụka n'ọnụ sụnọ ndụ a na-eje ụka ịblọkụ ya keta otu ikwere ife Ebuka Obi n'ahụ ya feki ekwensu rakadesika non-entity infidels inferiority complex enwere n'ala Igbo nwanne ala Igbo as long as na mụnwa wee German government na aka mụrụ ya
nwanne unu ga-agba ọsọ. Ndị Germany wụ ndị na-adụ serious n'elu ụwa. Yes, ndị Germany wụ ndị na-adụ serious n'elu ụwa na unu na-ekpe ekpere thunder gbogbukwe unu kpewuru gịnị na ekpere ka ọrụ adịghị unu daalụlụ ana ka ọrụ radical God ga-eweta ịbụ ndị wetara unu Christianity so unu nna na dia own Christianity asọfagokwe n'aka unu. Ife unu ji Christianity ibe ha eme ọ sọfago n'aka unu. Ndị ọma ha wuru eziokwu. Ịbụ ndị ọwụ na-akpọ onwebe ndị Christianity bụ ibe na-afụ ha n'ọnụ fụ otu ha si were amụ na-alagwu ogwu. You at your chi for your back. You at your back. Ma n'ihu ma n'azụ ma n'aka ndị ma n'aka ebe basọrọ ndụ ma nọ n'etiti be. Ịbata n'ebe a mara na ọ n'okwu mmụọ ka ịbatara ije elu n'ụmụ nso. Onye chọọ ya kwu n'okwu nụ ndị na-akpọ ọsị ababa na-abi na siti ime aba anaghị ekwu okwu ka m hụọ maka onugbu. Ebuka Obi is disturbing your kingdom. Oge na ha eme nwunye na ekwukwara my kingdom I stand go for. Ebuka Obi na-ego ndị akpakara dị ngwom ka ha bịa ka ha kwe mkpụrụ baị. Ebuka Obi anyị na-ahụ ya ka onugbu. Nwanne na-atụsara m video m finish na-atụsara m video m. Ebukwara ba n'ihubeghị ya ekwara anụ ọbịa na-akpọrọ Zeus. Ị na-afụ ya ịbụrụ mmiri mma ị na-afụba ndị a niile ka m na-eme expect ka ha bufe ka ha pụta. Ndị a niile wụ ndụ na-eme expect ka ha pụta n'ihi ya ka a na-ezuzu. Ndị awụchakwa university graduates. Ibe awụcha university graduates unu wụ ihe a na ebe na-ezuzu. Echi niile ha pụta support wee Ebuka Obi. If you are na-ezuzu university graduates. This is your university graduates. These are your university graduates. This now here, they are all your university graduates. Na ife ha na-ezuzu. No parent care. Yes, now you are university graduates. Ihe ha na-ezuzu. N'ihife. You are university graduates. Man ka ọgbọrọ onwe lọdụ Zeus. Na-efe ha na-ezuzu. Na-edi zuzubalities unu na-eme. Na-ife unu na-eme. Na-nonsense unu na-eme n'ala Igbo. Na you are university graduates. Ndị azụrụ na school zụcha ababa after ebe a na-ezuzu ihe. Nenebe ha. Just watch and see. Nenebe ha. O mere otu nwa mgbe ke ọ sị na ncha ka eji ya gboo. Ndị ji ya gboo ncha anọkọgo Lord Zeus ji ya gboo ncha. Ndị a niile ji ya gboo ncha. Lord Zeus jikwere ya gboo ncha. Nwoke na-acha ọcha jikwa ya gboo ncha. Nwaanyị akpakefu ọsọ na ncha. Onene kabazi ya gboo ncha. Ndị niile ji ya gboo ncha. Lord Zeus jikwa ya gboo ncha. Ebuka Obi jikwa ya gboo ncha. Nwanne ncha ka ejizi nwa ncha ka ọ ifugo enu. Ife awụ your people. Onweghị ibe ọzọ ụrụ na-enweghị nothing. Ị gaa n'ihu akwụkwọ o gosighị ike. O gosi nke a ibe niile ụrụ na-eme fake. Ibe awụ ibe Ebuka Obi ji sachakọrọ ụvọrọ ụnụ. Enye unu engine oil, enye unu groundnut oil, enye unu guava oil. Ewere emerụ unu gịnị anointing oil. Don't worry. Okwuluora Ndi Igbo in Germany. Okwuluora ndị ka ọ nọ na Germany n'ezie kwuo. Okwuluora Ndi Igbo in Germany. Ebe ka ọ nọ anụ ọhịa. Welcome. All Germany n'udo na ọṅụ. Abalance faje welcome ya. Ọ nwere nwa be anyị kọmentịrị no ya na-abalị ụlọ.
agbalance ba nyeri aka complete enye ọfụma watch go ebe ọ na-agụ ya Roman Chineke kpọkwa gị ọkụ amụọ n'igwe magbuo gị ọmadịkwado gị mma na eke ọmadịrị gị mma na oyi ọmadịrị gị mma na afọ ọmadịrị gị mma na nkwọ igbuo n'aka nni afụfụ igbuo n'aka efe afụfụ anụmanụ waiting for your fellow man in 20 generations to come ihe emewe ife Okwuluora eme Chineke kpọọ gị ọkụ anụmanụ mmadụ agbakọtazi nwanne ya nwoke akwụ ya mba anyarapụ Okwuluora ọjazi agụ ya si ya mba oke mgbe Okwuluora baa tram dị otu a baa bọsụ 3 mee nke dị otu a dị ma na abụ m nwoke Chineke amụma eluigwe maọbụkwa gị mkpu eluigwe tụgbukwa gị ndaala ọ bụrụ kọmentị niile ka ị kwesịrị ị na-akọmentịrị ndị mmadụ maọbụ ị na-akpọ onye ọbụla iyi eziokwu na o were iwe ihe onye akọmentị zukokwu na ọ malụ ihe ọ bụrụ na mmadụ n'obodo oyibo ọ bụrụ na mmadụ gasị skuul bụrụ graduate ọ bụrụ na mmadụ bụ okenye ọ bụrụ na mmadụ gbaghite na age bụ na onye a nwee sense ịghọtago so ọ bụkwuru niile ka ị kwesịrị ị na-akpọ iyi mana ihe ịkpọkwara ya dịkwa oke ụmụnwa laik godoro ka iji baa pịanyeli ya n'ụdị nke gị mbọsị ọzọ ka ọ malụ level ihe ọ ya agwa mmadụ maka amalụ m ka ihe ejiri gbasara gị ije ebulie n'isi kesi onye ọzọ ibulie n'isi so you may expect somebody like Okwuluora ka ọ na ịmalụ na Okwuluora is more important more than our senators ịnụ na ndị Igbo nọ Germany ya eji welcome any of our senators na Igbo abịa like this no they will not ịmalụ so Okwuluora is more better than them because Okwuluora nwere time to relate with people Okwuluora na-eje enyere ndị mmadụ aka Okwuluora na-ereste ego nye nwanna Okwuluora wee politician Igbo agbara nze ajoin wago politicians ihe awụ ndị apụta Maazị Nnamdi Kanu ndị kọpere ihe Maazị Nnamdi Kanu na-emezi a chọrọ ịdị ka Maazị Nnamdi Kanu adịnwa Igbo agbara nze egosigo na ọgbugharị nkwugharị Igbo onweghị ike ịnọ ofu ebe Igbo agbara nze anọghị ofu ebe Igbo agbara nze ịwụ mkpụrụ amụ omeghe onye nwa ahụ ịsụ na oji adoje ha adọrọ ya mma n'ori na-eke ka ibe a nwa oji adọrọ ya mma n'ori oji adọrọ ya mma n'afọ oji adọrọ ya mma na nkwụ oji adọrọ ya mma na-eke nwa ahụ ikwuru na ibe enweghị ibe je mmenụ enweghị ibe je eme onye ahụ emeghị ibe je eme ya Igbo agbara nze owu ha ọnụ na-ekwuru ya ịwa anụ ọhịa edo insultive nwanne ije eri ego ahụ ekwuru ebu ije eri ego ahụ and a ga-eyuzu ga gwara nga na a ga-eyuzu ga ndị bọsị a ga-eyuzu ga ịga ha ama go and mark my word mark ya my word mark okwu niile na-ekwu because onye nwa ka a ga-eji megide ga-agụkọrọ gị ya nọ na imekata ihe Biafra iso join na ndị na-erikọ with politicians he need because ị nwere media and ị ga-deceive a lot of ụmụ Biafrans ị ga-deceive a lot of people mana o doro m anya na ewughị onye agụata oru mba na ọcha so and Okwuluora akwụkwọ ọ bụ ụnụ ka unu ji ibe ọwụrụ unu butere mkpu ọwụrụ unu mere were na-ebu n'aba ụnụ nke ọwụrụ unu kotere were anụ ya ndị mụrụ ụnụ mụnwa na-agwa ya nke ọwụrụ unu metere wenala na ya ndị mụrụ ụnụ ọwụrụ good wenala na ya ọwụrụ bad wenala na no nwa Igbo agbara nze na-agbagharị ka mkpụrụ amụ ọgbaraje ebe a lụkata Okwuluora ka ị na-enye attention nke ọsọ omeghe ibe ị na-alụ na Germany ya ịdafu ọkwara na okwukwe ọ gakwa mma na ịgbafụrụ na Germany ya ị na-agbagharị ka mkpụrụ amụ yes ị na-agbagharị ka mkpụrụ amụ nwa Igbo agbara nze ngwara ka anyị na-ewezie ibe gị na Okwuluora ji eme nna Aizon na Okwuluora na Germany ọ na-abịakwa n'Odimborg Okwuluora abịakwa n'Odimborg don't come Odimborg adịnwa Igbo agbara nze enwe anwa sị ka enwe anwa kpọrọ Okwuluora bịa Odimborg akwụkwọ ngụ ka onugbu akpọkwana Okwuluora abịa this side and ibi na Hanover side Hanover anwụkwana anwa kpọrọ Okwuluora bịa this side
agbakwa na Okwuluora achọkwa m buru baskụlụ na-agbagharị n'odi mba ọgụ a apụta na mmedi ya nwe Igbo agbara nze ma Okwuluora ndị Igbo nweta my picture o sere m nwa eme akwụkwọ ogu eme ejikwe ha ma bịa kụwasịa dog kụwasịa glaasị niile n'obege so ka anyị mara ibe Okwuluora ndị Igbo bịara ime na Germany mara na ọ sinetọ ka ọ bịa họrịkwa ụnụ ka a bịa họrịkwa ụnụ bi na akpakọla ya eje na chọọchị ma na họteelụ renti enwe obere họl ebe ọ ga-akpọkọta ndị Igbo saa ahụ isi ọ ibe ụnụ nọ sọsọ nkwere ụnụ niile wụ na họlụ ọwụ na ebe ụnụ gbakọrọ sọsọ ndị isi ojii ga-eju ebe ahụ adịmnwa anaghị agbakọ na ọdị họlụ ahụ ana m agbakọ na họl filled with ndị ọcha and few ndị ojii then ịbịa na họlụ echie ndụ ma ibe a na-ekwu okwu ekwuche okwu ọ bụrụ na ofu okwu ka m kwuru ewerekwuo ya asị okwu onye ma ibe anaghị m agbakọ na họlụ ndị ojii na-anọ sọnsọ ibe awa ebe a na-eme 419 onye mmefu ibe ya amụta mee Okwuluora ndị Igbo ọ chọrọ ịdị ka Maazị Nnamdi Kanu adịm Igbo agbara nze dị willing iso n'ụgbọ ọwụna na-aga aga nwa Igbo agbara nze Chineke gị nwa na-agwụtọkọ nwa Igbo agbara nze ga-achọrọ ọrụ go and look for work onye nwere ọrụ onye na-arụ ọrụ n'obodo a anaghị enwe time ime ibe anyị na-eme egosigo na ị naghị arụ ọrụ n'obodo a adị onye ọbụla na-anaghị arụ ọrụ n'obodo a ga-ebunakwa go amụkwa m ibe nji na-agwa gị ya ndị ọgwụ na ka ọha n'ọnụ igweghị ike nụkwa mmụọ Okwuluora is a nice figure nwanne people love him so much mana all of Ebuka Obi o believe in testimony nwanne short ọbaghị uru see traditional nwoke dị in the next episode either time or echi ị ga-afụ m in another episode so ife niile unu na-eme unu na-egosi na unu anọkwatago Okwuluora na jezi akpagharị nwa Igbo agbara nze a na-etiri ya mkpo n'aka a ga-esi afọgetizi about na o mere nwanne anyị nọsọ ngwụ ya forget ndị omenala jishi n'ike unu ada na mba onye ọwụna na-egosi gị ibe na-ashine today gwa na traditional nwoke dị si na ibe na-ashine na-eme mgbocha yes Ebuka Obi esendigo people and ha akparago nwa Igbo agbara nze a gwara nya ọwụ na o tekikia a ga-anọ na platform ya ka ego a ga-ebubata ego ahụ na platform ya I saw that thing before and ọ na kịta eme na is happening nwa Igbo agbara nze onye iyo and ụmụ iyo ogwo abịa na-ekene gị na-asị hey taa dị ọcha ọsịsọ ya na-apịachasị gị before you know it ha amachakọla ego niile iji lend gị useless and mụnwa traditional nwoke dị nwa aba nwanne aba na mgbe mmebakasị pịa gbuo Deriko nwa amụma so nwa Igbo agbara nze ga-awa another Deriko ome hey ya efolo Biafra ọtụtụ kọrọ nwa ụmụ Biafra aka aba nna nwa Igbo agbara nze ịwa anụ ọhịa nna bufụta ọfọ ga ahụ bufụta ibe anyị ji abụ ọnụ ọsịsọ ka m merụọ ga ezigbote ahụ and onwe enyi be anyị bụkwara ọnụ ege na ọtọ ndị agbagbuo ogu n'orie na afọ na nkwọ na eke anụ ọhịa ka m tekwe anybody ga-ele ikos upon ka m bụọ gị ọnụ hie ị bịara Germany kpọta Okwuluora ọwụ na-erigorogo taa jee nọrọ anụ ọsịsọ ịnwe ha nwa Igbo ọma Igbo nze ịnwe ha onye nsikwado kere nke ịnwecha mebe ihe Biafra hafụ Okwuluora na-eme ihe politik onye aka anyị ji esi na-erichakọtara anyị ibe na-egbu anyị ama ndị na-egbu anyị na wute anyị nwa enweghị onye nsikwado ọma Igbo agbara nze enweghị onye nsikwado nwanne onye ahụ isi kwadobe a ka ị na-egosi ya ibe a na onye isi kwado iji ị na-eri with politicians ma anyị dọnụba ma Okwuluora ma ugobe ebebe ndị otu unu ga-ejoin gobe iwere go anyị grow ihe peji gasị Biafra na n'ezie ihe ị na-eme anyị n'ezie ihe iji ụmụ Biafra ahụ eme ọnụ nwa anyị fụrụ unu n'oge were nwa ya hapụ ka anyị marara ebe unu du anyị eje
ọkwụ na-afụgo ya nwanne mmiri na-ezo and emeji mmiri apụ because ibe ọwụ na mmadụ ji mmiri achụ ọdụ ya mkpa so mmiri ya ibe ọ sọrọ gụ na-ezo ana m apụdo apụ and agaghị ha akwụsị m ime ibe ọwụ na m ga-eme na I have to do it. So yesterday ka m batara and ịma na emeghe nni nji were bata yesterday. Emeghe nni njiri bata yesterday. So rice ya nri njiri bata yesterday erichara nya eriri nya rikwa ya. So ọgwụna and idowe nni n'unogu je holidays 1 week ọdụ Saturday na ebata na ije ha erizi nni ahụ because o mebigo. So I need me to go fresh things in Gary from this week. Obi Bundes. Okay, na afọ ya. Oh yeah, I'm Simon Ebaji were pota. Many people follow ya because of gini. We were balanze wumplam, one agbacha hari ka mkplam. These people who bamba clerks had them how fever. When you get trust, people are hatching go too much. Try to Simon Ebaji were pota. No followers. Because all na people do serious. Better join moving train. I'm on a train and no. My train is a move. My train, we will as the one over here. Yeah, we will as the bidder. And I have more men. O megide ọbịa ka ome ibe ọmakpụrụ ka ndị omenala before you know it go ovuru vukọwa mkpirisi igwe dọka na wabe ọ dị ka ọ na-eme ibe a nwa Igbo agbala nze nna sọkọfụọgụ hia sọkọpụọgụ dị ya ọsịsọ ọwụ na ewu nwoke gosi na ewu nwoke ụwa anụ ọbịa Okwuluora na-eme ya meet politicians ndị politicians evigo Okwuluora ego ha needed that your platform. Ebiri Ikenga grow Iri Ji Biafra grow ye platform ya egolo ha ya gemana ya bi akwụọ na go ugwu ego ahụ ka Okwuluora ebutegoro good money and they got dance their tone. Believe you me, I told you this in the question for you more. They got dance their tone. I forget again. I got dance their tone. More na agwa na I got dance their tone. And do dance ba go na. One all very spiritual. Manama atarata. Me efie shiri even ina nni esiri esi. Me ibe jishin ni mandiri dinni. Ogwa agwolo do too much and do mere ga affect. You were disappointed. Yes, I were disappointed to ihe na-eme. Yes. Disappointed, o mehi ibe do no nwe anything nothing good. Ibe ni na-egbu ihe na. O mehi anything nothing good. No. All these people deceive Umu Biafra. Why did they do this? Why did you people do this? So I call on go on Meiva. Chineke. No problem. We balanze. Up to you. Baneme kweni ibe Abiodimborg. Kwene nete na Abiodi oba independent city. And then when they dominated Odimborg. Emekwe Zuko na abia here. Also, one year Jim Mai will make invite him invitation. 1 year he never go my second only honor men 14 or 15 November. Has even even men Hanover. Deceive when Ndi Igbo. Unu deceive Ndi Igbo na ebe ndị ọcha mere ọnụ. In the abundance of water, the fool is thirsty.
You must apologize to Ebuka Obi. You must repent and give your life to Jesus Christ. Okay, I have given my life to Dutchland. And they try me when I'm even in Dutchland, they are boog. I have given my life to Dutchland. And they try me when I'm even in Dutchland, they are boog. Yes. Kan jebe kene nkwadochazie pụta ka mmarazie ife ha na-eme ofu nkwa na-ekwe ha na nga monitor ife niile all ofu nkwa na-ekwe unu nga monitor all the activities ife niile nwe Igbo nga monitor ha ncha niile nga aba na my computer. I will monitor everything. We Balance is not a Biafra. On our watch Harry Camp Plamo. And the no join the Ndi Igbo Boog up to one name, on a meha. Umunine on a Bremen, Hamburg, Monia, we Balance. Umunine on many places, Monio. And even Nakata Bagiha, we Balance. We got on a hot seat very soon. Not me will put you in hot seat. But umunna no nuno, umunna no many places monye. Mama, and the animal gonna meet the God's people now you guys about the people. So you have to get out from their collection, from if you have kugas about you. Manasa ha can chile, come on may you observe. One if you could make a Balance would say, yes, on a mayor. Oji Biafranse, Biafra mwa, the real Biafranse no na Bremen, Hamburg. Hama about Igbo Balance. Nona hemele ha ihe Biafra. N'ihe ọ na-eme oji Biafranse aka achịrị cruise, ọ dị ya ka ọ dabago, okwu maka Biafra. Ọ dị ya ka o nwetaghị ihe ọ chọrọ, ọ mabara to content creator and the comedy and the promote ndị ụka. Igbo Balance nni ebe aka mana gị ji anọ n'ọ the last battle. Tonda gbagbu ego ọsịsọ. Yipu akwa ndo omenala gbabara n'ime unu ụka any day ga-abụkwa onye omenala ọnụ n'obodo a confront one face to face na Germany any day ị ga-ekwukwara ya about omenala na ọdịnala here ka nje jụọ ebe ahụ enyere gị akwụkwọ na iji maka omenala bi obodo a gịnị ka ị gwara fa ewu anụ ọhịa stand your gbakafu onwe short ka ndị dechapụgo na ahụ ndị omenala na ha defend ndị omenala ọsịsọ anụ ọhịa Undo can help you from one dibia to dibia na ache ebe nwere ike agwọ ego ọgwụ ka i were kparịba ndị omenala ndị otu Ebuka Obi tonda gbọgbukwu ego gbọgbuo dibia ha na-agwọrọ gị ọgwụ ife a nna be edechafụ ụmụ Igbo agbara nze onwe onye omenala ka ọwọ bịa na ha emere anyị ihe Biafra ọ nọ n'ime unu ụka kachie ya ebe a ka ọ nọ mahụ na o ji echefu dị ọsịsọ nwanne na ha eme omenala bụsụ ọnwụ na ije ekwukwa na ewu onye omenala tonda agbagbuo gị dị ọsịsọ gaa mee politik mara gị gaa mee ibe a plantere gị n'ime anyị ka ime ya ụmụnne anyị nọ na Hamburg ma gị ụmụnne anyị nọ na Bremen ma gị all these wolves in the sheep cloth amasquerade onwe ha n'ime Biafra tụtụrụ nshi na-aja Ebuka Obi ha ma ndụ pastọ na-enyegbu isi ụmụ Biafra iso na one of them onye meketa ọ dawa ọma bara na omenala onye meketa ọ dawa ọkpọ Nnamdi Kanu ọkpọ Biafra nwanne Biafrans ma Biafrans papa anyị nọ n'ọgụ Biafra and ọ wụrụ nnọọ anyị ka onye ọwụna ga nna anyị na-asụ do surprise kedu otu ndị ilo na siri bata anyị ime without knowing without we know how now ha na-aga na-esetụrụ cha ndị ụlọ ọrụ na-asị ha for job well done Okwuluora ji adagharị ndị content creator ndị politicians evi ihe ego a na-evi Okwuluora ego eviri ikenga many people nwere ha ị gaghị enweta nwu
Jpac kpọrọ m yesterday tip appointment mụ nwa agaghị agba ọsọ asị nya yes is welcome mụ na ya kwuru and make the time available for him and they do not give up. Ebe ahụ nọkwa dị a may uncomfortable nọrọ ebe ahụ stand there the debate nọrọ ebe ahụ họrọcha mgbọ niile agbara m nọrọ ebe ahụ zaa question niile ajụrụ m nọrọ ebe ahụ Jpac gbafu hapụzie m na bobi ọkụ na live video gbaa ọsọ so na ọ na-anya moto na ọ dịgo nke ọgba ọsọ onye ahụ o si gba ọsọ na mmadụ mana mmụọ onye ahụ ka esi agba ọsọ otu o si dị na mmadụ otu a ka o si wee dị na mmụọ ife na-emewe ife omenala ọ dụbara gboo no ife nwa Igbo agbara nze don't worry na go and do content creator and follow your Okwuluora and leave us alone. You were disappointed and anything good gets from nwa Igbo agbara nze wee pụta. Hope Bundes here. Na question again. Also traditional agogedi. Where did you get the Omenala report card? Card register to write or cancel people's name. Never metre here. Nuna agwa. Runa agwa. I want una. Runa. So a lot of activities here in them. All the Janine Maybe. It will pencil Angie. It will the pencil. I shall put you off when you're on a Walenke. Even in an email corner. Female United for Action. Females. Ibulebo Mwanya Mukwagara, Ibulebo Mwanya Mu United for Action. Females United for Action. How the game 100 and one you do. Mwa ibe je sego na Biafra Omenala Land na ono umwanye ba any day umwanye ba rise here ibe abia in our hand the community according to for even in our hands community accountabilities for ibe gaba for my politics na player in our hands our community in our hands then communities accountabilities for sexualities in doti order na hand there ime gwanwe Igbo agbara nze na nna apụta ịpịawa ya azụ n'ọwa anụ ọhịa oche na ọ dị ya ka o nwere onye ọ ga-esi kwụọ ya ụgwọ ma ọ kwuo okwu ọma okwu no Igbo agbara nze iwu anụ ọhịa ọsịsọ knowledge of self through the art of expression. Knowledge of and I've even never done on knowledge of self through the art of expression. Technique in the even now, the purpose of this workshop is to help young people to find their inner voice and pair it with the confidence building techniques by introducing and implementing some of the tools, techniques, and the philosophies
found in hip-hop culture. Hip-hop culture promotes a wide range of activities and ideas that are intended to uplift people facing various forms of daily conflicts. The belief that self-awareness empowers an individual with the ability to create positive change in their environment serves as core idea in help a hip-hop lifestyle. The practice of various art forms is the tool in which the individual can use to challenge themselves to attain a higher level of expression and in turn gain a deeper understanding of themselves. Throughout the workshop, participants will also be provided with the information about the development of hip-hop as a culture and will complete activities that help them identify personally with some of core philosophies that they will be learning about. In this workshop, traditional Nwoke they try to express his feelings that what Ebuka Obi is doing in those places is just fake. All the people that are masquerading themselves like Ndi Igbo, Okwuluora, Lord Zeus, and all the fake things is when happen Ndi Igbo. I watch a fugo ma ya jekwe ti ikwe again. Wow. I watch a fugo ma Ndi Igbo. If all na cause go nonsense. Kai mara kene onye nwanyere ya nwa mgbọrọgwụ ife what of the Urua na man. The man need to apologize to the Ndi Igbo for throwing sacred red hat on your head. Omaka mele gi nwanne mmadu Jack Justin. Ya na ife na-eme. Kazim ụzọ omaka mele gi. Hafu Ndi Igbo agbara nze nga akwụ ya ka onugbu ebe o decidere ka o join ya ndị ilo ituru Okwuluora Ndi Igbo ka ọ na-eme agwụna pancha niile ga-agwụ knockout ibe awụchaka knockout. Our people enweghị brain. Ndi Igbo agbara nze na-eje egolo anụ ewu ọtacha ọ na-emezi ka ewu. Ndi Igbo agbara nze dị so stupid fere me ukwu ego hia ịbịara obodo anyị me Ndi Igbo agbara nze bịara obodo abago Ndi Igbo agbara nze. Okwuluora Ndi Igbo jugoro onye aweta identity ya ka ị mara onye wive ahụ. Nwanne bịara obodo anyị me Ndi Igbo agbara nze I will crush you like Guinea, Mali, Senegal, Gambia. Izuzukwa ezuzu na ị na-eme ibe ewu anụ iwu udene. Wepụtagona anyị ofu picture. Wepụtagona anyị ebe gị na Maazị Nnamdi na Kanu na wee se picture. Maazị Nnamdi Kanu abịago Germany 3 times. Wepụtara anyị ofu picture gị na Maazị Nnamdi Kanu na were se. Maazị Nnamdi Kanu abịago Germany 3 times. The first time I was there. The second time I was able to see him. The third time I went to Gambia to do what I told Maazị Nnamdi Kanu that I would do. So I wasn't around that time, the third time I'll be in Germany. I'm on Gambia. And before me Gambia, I got a Maazị Nnamdi Kanu. Achọrọ m ije Gambia na enidiri m ego njije agba flight wee je Gambia. Na m nwe bigo Gambia before. Na enwere a lot of Igbo people no there, which means na enwere ike form IPOB family of the Gambia. With me, no kemoto na emepe ụzọ. Just ihe nidiri flight ticket to go to Gambia. Maazị Nnamdi Kanu emeghe ya. Mana nke to bịara here, I am able to
to raise the money and the money will go buy the ticket Ghana Gambia. Today, and we go IPOB Gambia and the Senegal. I was in the meeting. I was able to meet some of them, and I was able to talk with them. And I was able to give them the support that they need to be answering their names for who they are. So, we were Balanze, Mazen Nandi Kano Bila Germany 3 times. Kedu picture gonna say, where were you when Mazen Nandi Kano was here? A plant regaki were in Shinyabuisi IPOB, and ever since he began name IPOB, a lot of women Naya. Mgbe bidoro mebibe IPOB mgbe bidoro gbugbu ụmụ IPOB with the poison with nsi. And that Maazị Nnamdi Kanu anọghị there. Which means o nwere ndị ya na Maazị Nnamdi Kanu bidokọrọ something which nọghị na the line up. All those o nwere ndị plantere gị na IPOB ha ji ga-enweta ife ha chọrọ. And enye gị nsị gị ga deliver. Iwe ezigbote anụ ọhịa from today. And the saga mana gị adu ka ebe a na-agba egbu abịa be ma egbu eke fort egbu aba ya gbacha evurukwa ndị sentem bịa gbuo gị onye agbakwa n'ọsọ. Nna from today imere Okwuluora welcome. O meghị ife ọwụ na ịnaba eme ụmụ Biafra ga-egekwa gị ntị. Ọnụ nwawu ndị alụrụ alụ. Ifuru dọlụ Zeus ọfụta kparịba ndị mmadụ kparịcha okwukwe maka IPOB. Ifuru Jpac ọ daba dachee enu okwukwe IPOB. Ebuka Obi mecha nyeche ụmụnne anyị fake okwukwe maka Maazị Nnamdi Kanu. But there is no action. Even in our ihe eji asa ụmụnne anyị is no action. Action speaks louder than voice. Omene no na action unu ejejide mmụọ be nna anyị kwatuo ibe niile Maazị Nnamdi Kanu gwara anyị preserve because the man were wise man. Ibe niile ọ gwara anyị preserve ka unu na-eje emebi isi. Ị na-emebi isi ibe niile na-aga against contrary to his okwu. Na-achọzi ka i were social media ya were na-defend all those nonsense. Nna ọgbọ adịgo tight. Everything dissolved. New things begin. I ga-asashi. I ga-watch away. Maazị kweburu nwa Igbo agbara nze. Maazị nwa Igbo agbara nze enweghị onye ọwụọ. Nwa Igbo agbara nze anyị yikọrọ gị akwa niile ahụ. N'i na-awa ijecha parliament jecha gị ji aka gị jee parliament mgbe anyị nara buru flag see pichi isecha ite ikwe na aba nawara. Ọnwụghị ya nwa Biafra. Ife niile ebe niile anyị jere se picho ọ na-awa iwere flag ya iti na akpa iru ebe ahụ iwepụta flag nye nso mmadụ se ego picho ka ọ bụrụkwa na isome ibe a na-eme. Nwa Igbo agbara nze oge anyị na-eme ihe Biafra mgbe Maazị Nnamdi Kanu kedu ebe na anyị chọrọ ịma ihe ị na-eme den gịnị ji gị ijighị bịa na Düsseldorf? Gịnị ji gị ijighị bịa na Bremen? Gịnị ji gị ijighị bịa ebe niile ahụ Maazị Nnamdi Kanu bịara? Mgbe Maazị Nnamdi Kanu bịara Bremen I was there. Ebighị na Bremen. Mgbe Maazị Nnamdi Kanu bịara na Düsseldorf I was there. Ebighị na Düsseldorf. Ifugo na mgbe ọ bịara nke ịtọ ọwụ na m agbabe flight ma ọ na ọwụ na m ejebeghị Gambia akara m ịbịa here. Icheki exactly that time Maazị Nnamdi Kanu bịara here nke ikpeazụ. Anọghị m na Germany. Anọ m Gambia. So nwa Igbo agbara nze iwe ezigbote anụ ọhịa from today I say it. Ụmụ Biafra okwu ọwụ na m kwuru ọwụ na ịghọta ya taa ị nwere ike ghọta ya echi ma ọ ga-eghọta ya nwanne echi ma nwanne echi. So cool on down. Allow mmụọ ị na-efe ka o mee gị ka ịghọta ya otu isi aghọta ife on your own convenient time. Igbo agbara nze is nothing but a character assassination. Ọ na-akpa gị ka oke ọba. Uwe ezigbo anụ ọhịa nwoke nna gụ na Okwuluora ndị Igbo politician na-eriko. You a stupid man. I'm so disappointed n'ebe nọ. And my soldiers will not be your soldiers. And the way you choose to live your life will not be the way I choose to live my life. And everything that I have gained for,
I will not allow you to use it and make picture and do your politics on top of it. Igbo balance, your beginning is not culture. Your beginning is not tradition. I don't know your beginning. So go and carry your cloth where you take a shower. Yes. When I couldn't see how you munna, more winning on a woman nonsense in name, man, she na doing a gene again them money. Ibidora IP, uno is in IPOB, a my even on my wounded to politicians. Bako tun get see a boy. Ibeketa umunna in one abo hechagovik, buchichava no funofu. Ikonso dollar, a lot of people dollar. And then I am media. Look at the media, yeah, non tarazia, bokulundu politicians. Politicians ne golos in the media, yeah, non. So we tell IPOB, ke will wipe away the IPOBs at the end of it, on our bokulundu politicians. More traditional, okay, they are my left wing. No politicians can do any motherfucking things to me. And with me, what do I get defeated Biafra self? And I'm Adam Krenkananya. And a jig follow my followers. At the end of it, they will go, maybe now my followers. Only one and I got like ye go. One may again. I got your life on all enough and I'm going to come and if I can have forget. It should require an egg up at a hair go. So I go with Babalanze. Omo ways more IPOB. Omo Onone Kuru. The mouthpiece of Chukwu Kikabiama. The mouthpiece of Biafra. Oh, we Igbo Abalanze. We Igbo Abalanze wa bati. A noise maker who cannot achieve any motherfucking things. In a neck on our bokoro. I'm not even in a TV. One name about bokoro. In what he care by Isiagu in next 10 years. Ikalu adongo. Ipa na alwa Holland na tano mo Holland bokoro. And do me anything he election the politicians because we there you me anything none of your cupboard. We do the work and we stand on the work and then he keep it our name black and white to be able to carry us and sell us to politicians. If I na cha biago, it is either you are here or you are there. And if you are there, you are not with us and we are not with you. Na guy join and do content creator ebe na Facebook na enyego. Join and Nigerian politicians ibege. We know you now. And otu aka odo. Kamfuzi anu ofege kwenu motherfucking things no obodo. Na why you je like ime even zuzo. Mene ni diplomat. Nwi Igbo Abalanze gbakere ma akwụkwọ na court. Challenge kene m ka ime yo ka ai pụta na system a. And I may be pium because I'm not going to buy. Ne David delede and them train us a gogo. Tigni head delede. So when I can some more nurse and I must him in about who will be at one anna. I'm not a train him now. When he can, I'm more nurse and made that one. So more going in my challenge in na challenge. Actually, money got challenge in Naihema. Ibro program this program iba autonomy autonomous. Ifa undeze nwanyi no na autonomous house why. Fana ndeze nwanyi bae. Ndeze nwanyi bae iba na agba ha feminist. Ha na do feminist. Ha na eme ihe masịrị ha. So here program this autonomy ndeze nwanyi na here. Ihe mbịara ime ahụ ibu ụmụazị eji m program ihe na-eme. And unu make noise, make noise. Mgbe jiri kwụsị make noise, emekwa m ofe ibe ọbaikwa. So ana ọnọdụ ka onye na-esi ofe onugbu. And ịmụ ofe onugbu eji afọ na onugbu suo ore. Kwakọnọ ife eji esi ofe onugbu before etiwe. Nhatago eji agbanụ akwa, agbacha akwa etinye akwụ. Ọ na-esi esi ofe onugbu. Gbacha akwa ewe mmiri akwụ. Iwara ori ede
tii na mmiri akwụ ahụ shi godi ya n'ọkụ ya ọ na-eme ibe itinye ose tii ogiri na ịchọkwa itinye ogologo obere ogiri tii na crayfish a na-etikọ iche mmụọ those things ịtacha ebe na azụ mkpọ ma azụ okporoko anụ ji akpọchubegodo anụ ma ụkwọ ibe ncha niile ebe ahụ ọ na-esi ibe mmụọ na ọ ga-esi fụtacha test niile ahụ. So onye na-esi ofe onugbu ọwụhụ ọ na-eji nwayọọ apụta ibe na-emewe ibe omenala from autonomous house Biafra is autonomous religion Isiọbịa is autonomous community na nke autonomous community Ekwulọbịa autonomous community ebe niile autonomous communities ndị amụtara m ibe na-eme ọfụma so that ntị ihe anya na ofu autonomous house agbasa m ozi na-ene anya ọsakreti ọkụ kpam na the whole autonomous communities. So we are here. Ebe a mere nkachi na-abịa here autonomen ihe ahụ na Germany ka edere ya autonomous ya program ha. So Igbo agbara nzi nweghị any structure omeghi ibe mma iwu okpokoro ofe ka ndị a isi adọghị mma ndị okpokpo isi omeghi ibe nọ na ya ọnọdụ ka onye anya ya buru ivu ịpụta ndị a na-enye okpotokpo anya ndị a na-enwe okpokpo anya ha anaghị afụfa idowere ibe gabere idosira ibe n'ofe aba anaghị afụ sọsọ ya nwere ike ịbụ ibe nọ close ibe nọ nne ha na-afụchazi ike because anya bụ ahụ gbara kpoo fa na-afụ ya n'ife nọ close mana etozi ibe nọ very far fa anaghị afụ ya anya bụ ahụ gbara kpotokpotokpo. So na-aka ọdụkwa ndị nwere okpokpo isi ndị ahụ bụrụ nwere okpokpo isi omeghi ibe nọ n'isi bụ isi nwa Igbo agbara nze omeghi ibe nọ na ya isi Okwuluora ndị Igbo omeghi ibe Okwuluora ụmụ nwaanyị omeghi ibe nọ na ya sọsọ nwa obere ibe nọ na ya ego ịla nwaanyị ịnya oke moto iyi oke akwa iwọchi akwa nwa Igbo agbara nze na-eyi ogo were ọbaghị uru anaghị m akọcha mmadụ mana ibe ahụ m gwara gị taa maka ya ibe ga-eme go very soon ịgbajugo asụ akpaju amachupụta ya ọnụ nwa Igbo agbara nze ifuru na omeghe onye nwere monopoly of violence and omeghe onye nwere monopoly of ịnọ ibe onye ọzọ ya nọrọ ihe ka ịpụrụ ahụhụ unu che na ọnọdụ nwanne onwe ha ahụhụ ọnọdụ iburu otu obodo a si were industry factory companies ụlọ ọrụ wụchike everywhere otu a ka anyị kwesịrị isi ma ebe anyị you will look for something doing emeghe ibe ị na-eme content you are not a content creator ị bịara imere ihe Biafra I follow your page na ị chọziri ilesi ya ndị Eke Ebuka Obi ka ị were ya n'ụsawa hawk and bosi ọwụ na ị ga-agakwa against our culture and tradition make sure na eme agbaga akwụkwọ n'obodo a amatagoro m ezigbote afa gị maka afa gị ahụhụ nwa Igbo agbara nze ka njukene German government kere onye who is this anụ ọfịa in the name of nwa Igbo agbara nze. Are you aware of the activities of this anụ ọfịa? Abịa na-aza fake name nwa Igbo agbara nze weta akwụkwọ gị dee ya ọ bụrụ na nwa Igbo agbara nze nọ na ya ka nsi n'enu awụfụ daa na wetere m akwụkwọ gị wetere m advice gị wetere m akpakara dị ngwongwo nene ya ọ bụrụ na nwa Igbo agbara nze dị na ya ka anyị believe bezie ego ị na-afụ ebe a nwere ihe na-afụ dị ya chere ka ngosi gị Jos achọrọ m ka ị weta akwụkwọ gị igosi ya nke mụ nwoke dị Oliver Emeka weta nke gị akwụkwọ a ka ị nwere weta nke gị gosi ya na ọnwa Igbo agbara nze dị na ya anụ ọhịa 419 nwa Igbo agbara nze iwe yahoo o meghị ibe eji ga-eme ọsịsọ iwe yahoo go n'ọnụ nwa ndụ na-egbuchasị ụmụ Biafra apụta n'ihu egbu okpo aba na-azụ ajụọ kedu onye gburu anya na-achọ ebe ibe na-eme a Ishi since kịta na ọpụtago life na unu ga-apụta defend the wars
unu ga-defend anụ ọhịa unu bịa defend anụ mpamasị unu ma akpa nke awaghị iji mebikwa na alaikere nke waghị jebe evube akpa na agba ndị nke apele mpe nke ntụkọ ewe ya n'osheke ntụkọ ewe ya na ọnụ nwa na-egbuchasị ụmụnne ụnụ bụ maka ego a na-agbaghịga izu onye nwa nke Okwuluora ji were bịa onye nwa ndị unu onye nwa ndị iji eje nye gburu ya onye nwa ndị Ebuka Obi nwakigoro na Germany ya unu ga-enye nsi onye nwa ndị Ebuka Obi nwakigoro na Germany ya unu ji enye nsi abịa gobi ego asị gị oke kwuo na ịma ihe iji eme nna merezie ibe ahụ ịma afọta ka m gbukwuo ogo sef na anyị nọ na ana m atụzikwa ha egwu as long as ị na-erikọ ụtụ Ebuka Obi ndị na-erikọ ụtụ Ebuka Obi nna ana m ezezikwu ha egwu eke izikwana m mmiri o nnukwu ha eneten nnediri from you ana m eke nkwụcha ahụhụ ụjọ gana nwanne gị sopụta ime ibe ịgbaba anara ndị politicians ego don't worry ịgbaba anara ndị politicians ego ijebe apụta ọmụọnwụ Igbo agbara nze ị na-amụghị one nsikwado ọmụọnwụ Igbo agbara nze ị na-amụghị one nsikwado yes ọmụọnwụ Igbo agbara nze ị na-amụghị one nsikwado nwanne onwe ha one isi kwado ibe aga ọdọgụ n'ahụ gụọ ọmụọnwụ Igbo agbara nze onwe onye ọ na-amụghị one nsikwado ọmụọnwụ Igbo agbara nze ọ na-amụghị one nsikwado nwanne ịkọrọ ibe ịkọrọ kwa mbọsị ọnwụ na iji akọrọ ibe apụta amụwafụ ha agba anụọhịa ndị one wee isi kwado na-awụghị ije nata Ebuka Obi kwụọ ụgwọ ekechagori ego ka ego nke gị ị na-edisive ụmụ IPOB ị na-eme ife Biafra Biafra n'okpuru bed n'ọhịa ya tiketi ọ na-awụ ọkụzikwari na Holland chọrọ m ite ikwu ga ego so that m were German nwere Dutch tiketi m batara Holland were Holland tiketi continue my journey Holland ka m halaba jọwara hafụ ụmụ anụ ọhịa fere ma ukwu ego na Germany ka ị nọ ị chọghị ibe ị na-arụghị ya ị na-eme content creator ibigo 30 countries ka 50 countries ọ dụrụgo mma na 50 countries ya ị na-agbagharị nna aṅụ Igbo agbara nze akpasugo m ezigbo iwe ibe niile a plantịrị n'azụ anyị ka anọkwa n'ihu anyị na-eme ọnọdụ ka ndị a chọrọ igbu the people anwụchabeghị anaghịzi eme the people na ha anwụọla nna anyị anwụbeghị anyị anwụchabeghị onye ọwụna zọba onwe ya nwe Igbo agbara nze erigo bribe Okwuluora ndị Igbo kwa ya na ndị politicians nọchara na London ma ike ekwere mmadụ ma ndị ọzọ niile ha nche niile nọcha na London now ndị politicians ahụ abụgo na nwa Igbo agbara nze let's go a lot of ihe a and na ọ ga-ejinwu social media wee deceive ndị Biafra and through Okwuluora ndị Igbo meeting a bịara akwụkwọ ha ordinary meeting mana mụ traditional nwoke dị as long as na Ishi unu nyere m egbubeghị m nkaje na-enye unu sleepless night jekwenu wetakwa mmụọ ọ dịkwa ka Ishi unu anaghị egbuzi egbu ọwụ na ama ego mgbe m finishiere m Ebuka Obi ma Okwuluora ma ụmụ akpakara dị ngwo niile a na-agba ụlọ mgbe ka m ji anụ nwaanyị mana ọwụ na m anwa ha anwa nụọ nwaanyị nwa to God who made me ya unu niile wụ ụmụ m ọ ibe aka Jizọs megidere nụkata ọgụ ọnụchaghị ọgụ ahụ nwụọ unu niile wụrụzie ụmụ Jizọs so achọkwuru m nọgidekwuo dị ọgụ ọwụ na m anụnwụzighị nwaanyị nwụọ unu niile awụrụ ụmụ m so nne dị njikere ka testimony Francis nwa m ga-ewu Ebuka Obi ọ na-anụọna Ebuka Obi ọnụkwana na kwụrụ na-akpọ ya dadi shọt kpọwakwuo nụ m dadi nke m ka ọ mara na ahụkwu m papa anyị maara right from time ka o si kwado eziokwu sọsọ na ọtụtụ damage ya cause go and nwa Igbo agbara nze so cause those damages o so na ndị na-egbu edechagharị mmadụ ibe na mmanya o so na ndị na-edechagharị mmadụ ibe ịbụrụ otu ụmụ Biafra esiri ụmụ Biafra ife mere anyị
everything mere here. Ndị mere the thing can here. Nwa Igbo agbara nze so na one of them. Okwuluora ahụ na-ekwu maka Biafra. Look at the times of ibe ndị eje na-celebrate wu ndị a na-awụ n'ana. Ndụ na-enwede anything ha mere ka a nazi celebrate because these people na work with the politicians. Okwuluora ndị Igbo na-enweghị ibe ọzọ ọkụ na ka esi enwe politicians. Echikịta ọzọ ofu local government chairman ma ọ wụrụ ofu politics obido ofu baba. Ife ahụ mentality of nwa Igbo agbara nze. O believe on his own self. O believe na Nigeria. O believe na Maazị Nnamdi Kanu. Because all the time Maazị Nnamdi Kanu na-abịa here. Afụbeghị nwa Igbo agbara nze with Maazị Nnamdi Kanu. Afụbeghị nwa Igbo agbara nze near where Maazị Nnamdi Kanu bịara. Now, all of a sudden, Obia, all of a sudden, amaghị m onye plantara ya die. I try to find out kedu onye plantara nwa Igbo agbara nze die. Because Obia for good. And the most of ụmụnne anyị ndị Biafra about this man, if ọ na-eme, ọ daba otu obido ko IPOB one family. Onye mahụ na isi kwado, Maazị Nnamdi this and that. Ya nwa papa nke ya nwa papa nke ọzọ, ya nwa ọrụ na-ekwuru ndị Igbo, ya nwa the mouse piece of Chukwu, ya nwa piece, ya nwa ear piece of Chukwu, ya nwa ear piece nna Igbo agbara nze. Umaghị ibe ewu. Umaghị ibe imefụta nwuru ndo, nwukwu ibe ime nwuru n'obodo a. Umaghị enete na ewu. Ibe na hwe eme kịta awụ ibe ewu. Ando ihe ji wee plant gị for long time. You na-deceive people. Na-edewe isi ụmụnne anyị. Na-eliminate ụmụnne anyị with your ụmụnne. Kịta ọ dịghị ka ụmụnne anyị agwụgo ma ọ dịghị ka anyị adịgo weak. Ị na-akpọkọnata ụmụnne gị ahụ ọnụ. Ị na-agada ka ụmụnne gị ahụ. Ị na-apụ n'egwu. Ka m gbuolo gị amụmụ anyị, ka m gwa gị ihe. Maazị Nnamdi Kanu ga-apụta. Mana before ọ pụta, followers ya niile, most of his followers ga-adapụ n'okwukwe. And they got disappointed because of one. And don't get every motherfucking thing to convince him and I got to put zero on because they go too late. Ihe ni no gwara unu me nke unu mere. Just unu na-akpọ ya afa na ọwụrụ unu daba. Unu ji afa ya na hokwala ada na ọwụrụ unu chọọ ịda. Mana every motherfucking instruction e nyere unu, o meghe nke unu ji wee mere ife. O meghe nke unu ji mere ife. Nwa Igbo agbara nze wu obi opposition onwe na ụdị ọ na-eme ihe Biafra. Mana o nwere ndị ọ na-alụrụ ọrụ iche. Mana nwa Igbo agbara nze, we work hard to maintain this seat. Agaghị ebunwu ya ebunwu. To God who made me and you. Unu ga-efer na Germany. Unu ga-efer. And nwacha after every dance and mbido first ige nwanne ga na France ige ha no na Senator Jackson. Okwuluora Kazo ama amicable star. Ifo ma nne Okwuluora alagogo. Olagogo. You don't need to. We don't need. You don't need to tell us. You don't go. Ekuzine. Ola anago. Ola anago. Just onwe. Ejeme anama chufu nkota na nsi omujeri. No Okwuluora ogwo chana orie no omia na orie na. Yes, Maazị Nnamdi Kanu will be released and he will be integrated back to his family needing him more.
Maazị Nnamdi Kanu ga-apụta mana ọ ga-adụ disappointed n'ebe ndị niile ahụ oche na ha ndị niile anaghị ya I follow you till that, I will follow you till that, my leader will do this, I will do that. Ọ ga-adụ disappointed n'ebe ha nọ. Most of them, all those people unu ga-akpụ n'ọnụ ka ọ ga-asị gị all these people wu ndị mere ihe. Ọ na-watch ihe niile na-eme nụ. Ọ makwa ihe niile na-eme nụ. Mana ọ maha na those people ji afa ya. Ụfọdụ ga-asị eji m afa gị mee nke ọsọ get behind me, I don't know who you are. Ọ na-abịa na look at anụ ọhịa nwa Igbo agbara nze. Look at anụ ọhịa nwa Igbo agbara nze jere nabata Okwuluora ụmụ nwaanyị. Ibe ahụ Okwuluora na-ezuzu na ihe a na-apịtọ ihe a ga na-eme in times of difficult time model now. Anyị na-anụ ọgụ finishing touches. Ọkwa jere St. David ka m gaa kụọ redemption song ruo ebe a asụ na Ndi Ebuka Obi na ebe ahụ patụọ okpumenala anọkịta ka a na-eme ikpe Okwuluora defend Ebuka Obi still ọ bịakwa na nke nwa Igbo agbara nze mee welcome. Ọ na-amaghị ibe niile a mmụọ a na-agwa gị ibe a nwere isi 7 ofu ahụ ka o nwere mana isi ya buru ibu. Nwa Igbo agbara nze bụ awa ofu isi pa nwere nna je ego liberation bụ ahụ asụgo I see 7 angels. O nwere mmụọ na-agwa gị ibe avụ isi ibe a ọ dị mmụọ ka mmụọ o siri ike o degodo nwa Igbo agbara nze ma piece of Chukwu nna papa Igbo papa nke a ọ nọ ebe ahụ mmụọ ahụ gụrụ ya ọ hafụzie Maazị Nnamdi Kanu hafụzie ihe Biafra niile ọ na-eme ọgbakọta ụmụ Biafra azụ mmụọ ahụ agụrụgo nwa Igbo agbara ọtị. Nwa Igbo iwe agbara ọtị iwu ha agbara nze iwe agbara ọtị. Nwa Igbo agbara ọtị because ọwụ na iwe agbara nze ịmakwa na ịbata na Ọnịcha Ado ma ọ ịbata na omenala na ọdịnala Igbo enwere ndị a na-akpọ ndị agbara nze. Ịnaka na-enye ụmụazị integration of ndị agbara nze ka amata ihe wa agbara nze ka anaka mara ihe wa agbara nze. Ihe niile awụ our history. Ije na-ajọ ị na-eje ajoin ndụ ị na-emere anyị ụmụ iyo nwanne anyị jebe were bakasi na anyị ga-ewere aba bakasi na level ụnụ niile wa ụmụ iyo ahụ. Ọ dịkwa ka ụnụ ọbatago ijebe abụ anyị ga-elevel ụnụ bụ awụ ụmụ iyo gwa ụnụ na ụnụ nwewo nonsense. Anyị gaba ya gwa ụnụ na aba na ha chi anyị gaba ya tere anyị ga-ebe ya yu na egwu. Anyị nwewo ụmụ aba ụmụ nwewo ha afịa Udumeze na-ebu isi n'aka na-achọ isi ka ị na-achọrọ ịmụ aka. Yes, nwa Igbo agbara nze anyị amaghị onisi ị na-agwa anyị amaghị onisi kwado ewu ezigbote anụ ọhịa. Agbagidere m onwe m n'obeghị ya fọdụ ife na-eme ka o were nwee isi. O meghị onye kwara recognize ya meje tie onwe na system wuti afa m aha vufuta ya ibu na-eme character assassination. Nwa agụrụ eze Chukwu ụmụaka mewere ha my brother. Ụmụaka mewere ha Ekwurekwu TV ụmụaka mewere ha nwanne. Nwa ọbade Indonesia na ọ na-eje agwọta ọ na-eje nwa ọba adago efugo ya na my brother ụmụaka mewere ụnụ anya Emmanuel Tochukwu onye ọwụ na-agbake anya na-enene ife ka nte abatago nte n'ọnụ. Ọdụ these people ka anyị enwezighị ibe ọdụ ha ka ha week chego our great men ka ha bezie hụ anyị ka onugwu. Look at nwa Igbo agbara nze anụ ọhịa ya na Ikenga uru agụ ofu ihe. Nwa Igbo agbara nze na Ikenga uru agụ IPOB media mana ha ekwerego ka eyuzuo ha by politicians, by fake pastors. Nwa Igbo agbara nze from today any motherfucking nonsense ikwukwara against ndị omenala anyị. Ndị village unu mana ị na-aza nwa Igbo agbara nze eme akwọ Igbo be unu ka onugwu.
ema akwụ ndụ bido kwụba ndụ village unu ka onugbu ka nwee ike draw the attention ka nwee ike na drug the call your sense to order. Yes, oi mechaba mkpọ ma ahụ 1 naira ka nkwụọ gị ka onugbu ka ị na-ekwu ife ọsọrọ mmadụ kwuba okwuche ije ha ekwu anything nwanne ụjọ na-atụ hụ jos kpọọ ma ahụ 1 naira ka m gbugharị gị fim enweghị onye kago nna anyị pụrụ disi Neda Jackson wo the holy city of nwoke dị ịchọọ ime fụkwa na si na Neda Jackson afụọ anaghị m contain kakpo anaghị m edo Igbo agbara nze ụkakpo ọ na-eri uwe ono mkpom ono ọ nọbụ ọ naghị arụzi ọrụ ọwụ na ọ na-arụ ọrụ ọ gara anọ n'ụlọ ọrụ ya na-eme ibe a ike ọrụ adịghị ọrụ ebe na-esego obodo agbara wiked nwa Igbo agbara nze ịwụ anụ ọbịa obodo anaghị atọrọ eti dat nọnsens ị na-eme obodo a agbaghị wiked ọwụ na ọgụ nwa wa anụ ọbịa na-achọghị ịbara nne na nna gị uru ụmụ fake life ibigetara fake life chọọ iji be IPOB mee fake life mmụọ niile ụmụ Biafra over 10 million Biafrans nwụrụ n'agha Biafra aga na-awa unu isi n'ori na agwụ na nkwọ na-eke aga na-enye unu nsogbu n'ori na agwụ na nkwọ na-eke unu enweghị ike ikuru mmiri ṅụọ tọgbọ iko olesi unu ọhafụrụ ife ọjọọ niile unu na-eme nwa Igbo agbara nze enweghị cost price enweghị selling price ịwụ anụ ọhịa mụnwa na-agwa gị ya o meghị ibe na-esere m na gị mana ịchọba ikwu okwu na-ahụọ ngụ ka onugbu na-eme ọnọkọta ịkpọbatara anyị onye ohihie onye we Okwuluora ị na-akpọbatara anyị hie who is Okwuluora kedu the reason iji gbabatara anyị Okwuluora hie kedu the reason who is Okwuluora gịnị ka Okwuluora ka eme Okwuluora na-eyere na-awụ ọnụ ọchị ireziri mmadụ ego tinye akaụntụ nọmba onye a na-ere eziri ego erezicha ego je dọbịrị nke ya nye gị nke gị ihe awụ ihe ị na-eme ibe awụ ihe ị na-eme unu ji unu ndụ wayo all these fraudsters and 419ers eji m abịa ka nnata ndị obodo yo Attire ka m mara ihe imegoro n'obodo a ka iso na ụmụazị a na-akpọ ọgwụ n'ọnụ na-eji eleghị gị ọgwụ na train station atụgoro nga na abụ ma ọ wee tọ n'obodo a ka m mara achọrọ m inene yo rekọd anyị agaghị atọrọ eti anybody ga-ejikwa afa ndị Igbo mee ni fraudster or illegal things here and anyị ga-work with international police anywhere ejidere anybody wụ onye Igbo ovulu ọgwụ ma ọ je mebie afa ndị Igbo nwanne sokpo ya onye a ka anyị handle the person in our own way nwa America anaghị eje nga n'obodo ọzọ ijide onye America ịkpụta ya taa ya afọ na America so I need to take care of every damn thing ọ ihe a ife unu ekweghị ka Maazị Nnamdi Kanu mee unu je tinye na nga werezie indirectly were na-grow page na-eme another things because ọwụ na Biafra bịa most of illegal activities ni unu na-eme unu agaghị na-emezi ya and unu na-eme deten unu dị oke ị na-eme ya na Nigeria because unu ji eji fake names ga wetere Nigeria bad record bad names Igbo agbara nze iwe anụ ọbịa Lord Zeus iwe anụ ọbịa Sikibo nwe ome mgbe oji iwe anụ ọbịa Jpac iwe anụ ọbịa ifuru ibe niile na-akwado Ebuka Obi from east to west north and south unu niile wụcha ndụ mkpọrọ anụ ọbịa mmụọ be anyị nọrọkwa na onu m ndị ogene
ọmụnwọ traditional nwoke dị nwuru dị nka kingdom ndị ichie be kama akụ n'aka n'ụzọ nọ na-emeghe kama akpọ n'oku aza asụ nna nwa Igbo agbara nze tata ọbọsụ owu na oji anwụ anwa kwukwu okwu against onye ọwụra na-eme omenala na ọdịnala ahụ nya ka onugbu n'obodo a na orie na akwụ na nkwọ na-eke ọchọ ime omenala obido na village be na a na-adụ mmanụ ụlọ were fụta n'ama ọ chọkwana ịjoin ndị ọjọọ ji ya eri ibe general ya tụfụta ọkpa egwu na ya egwu igo na-enene ndị na-agba egwu nebasi agba nwa Igbo agbara nze ịwụ anụ ọhịa go na Okwuluora ụmụ nwaanyị o meghị ibe eji na-eme and all this your fake nonsense and your fake nonsense and your nonsense fake anyị anaghị ego ya and agaghị ele ya unu mara ego na tara ndị politicians ịnwa anwa advertise ya ba na your page anyị ahụwo gị ka onugbu ibe ọsọkwara gị na-agba okwu kwara enweghị nzikwara taa jee nọrọ a na-emeghị ibe ịkwadoro ọsịsọ nna omeghị ibe ịkwadoro ewu chaka one corner of your room ebe na-eme your ibe a ị na-enene TV ndị okpotokpo isi dị ka ha na-enene TV emere TV hụrụ be m I gotta know one. I'm not even trying to get one. Enwere m connection ana m akwụ ụgwọ TV na-akwụ ụgwọ redio na-akwụ ụgwọ gịnị mana enweghị TV mana ana m akwụ ụgwọ TV emeghị ibe eji ga-eme ụmụnne anyị onye ekwezi onye ọwụna na-akọrọ ụnụ enete na onwe ha anaghị egosi ụnụ mbido ka o ji egosi ụnụ njedebe hafụ na onye ahụ na o mechaghị ibe o ji eme nwa Igbo agbara nzewu o jigo akpa ego o jigo ụmụ Biafra akpa ego ihe ọ na-eme o jigo kpata nnukwute ego mmadụ ibe o ji Maazị Nnamdị Kanụ eme ibe o ji ya eme wụ na ọ daba ọgbọ Maazị Nnamdị Kanụ ọ bụrụ na nwa Igbo agbara nze wee Biafra na ọ na ya ma ibe niile andị any day ị ga-ekwukwari maka ihe Biafra agwa ngị na omeghe Biafra ewu ọ ivugharị flag na-etiko ịchọọ ime ihe Biafra ekwuru n'ihe Biafra eweta afụfụ Biafra isoro keta oke ọwụghị eweta afọ ịma ige na Naijiria na-eri witi Naijiria ị na-ewetara ya afọ nonsense nkịta si onye o nyere ego gotere ya ute wetakwara ya ego ya na ịdị nọ na-akpọ ya amarago ya ahụ ozi nziri ya nwụrụ ọkụ orugokwa enigwe ntị ọkwa m traditional nwoke dị ụna nwere ike gota saịnụ a ịmara na baja amanwe obere ihe mmera ibe na-eme wụ science and wonders anaghị m eme magic ibe na-eme wụ science and wonder ibe na-eme wụ science ibe na-eme wụ gịnị science ọya ka eji akpọ ya haba ịchọzi ịma ebe haba menụrụ ije ya ego akwụkwọ egocha akwụkwọ agwa gị the meaning of haba not science and wonders so wonder science and wonder I didn't approve you ụmụ anụ ọbịa this time around I will prove it for them beyond the doubt if money is the whole purpose and the aim then we can all do atrocities to be richer than Dangote. Okay, eziokwu sọnsọ nwanne mmadụ nwa Igbo agbara nze kakpo my brother you real Igbo traditional man Biafra Maazị Ọmaka mere Imo State is on fire Ishi mmiri ụmụ Zion mụchara amụchacha ya chọọ Biafra ze eji ebo ya kọsọ ego akwụrụ Ebuka Obi agwara na ha agaghị eri the money and ebe ejego mụcha ịdị ọkụ because be erighị the money ejebe ya ebe anyị dete na echi esokwa ndị anyị na-eme ebugo ya na Ọmaka mere ụnụ peje ha emenwu m arrest abịara m obodo ọfụma and echuzuru m ọfụma anụzago m this gọọmenti obodo ọgụ nụsara European gọọmenti ọgụ afọ m nọ na ndụ na-etikasị obodo a bebi ọkụ m onye anyị ndresi one anyị na-adụba apụta onye ọwụ na-agbawa ọsọ onye mere bụrụ na ndụ yesterday onye njụkwara ajụjụ ọ na-asa nya wute obi ọcha because ha ma onye anyị adị ebe ọ na-apụrụ m anaghị akparị m n'obodo a ọ ụmụnne anyị ndị na-eje ụka na-ezuzu ezuzu na ọwụ na ha nọrọ n'ebe e were ọkụ aba na-anọ mana nwa Igbo agbara nze ịwụgharịa pịa ngụ ya
let's pray for local government. Ebuka Obi muchari ọkụ with the Lord Zeus, with the Jpac, with the Ndi Igbo, with the Ikenguru, with the Queen Mude, with all the members of Zion. So I beg you, the way, Kohabaruda Kolaboko, Baulueko, Nanda, you don't know vegetarian, we catch a carbolic every week, or Ebuka Obi. Kobatara Nama. Yeah, allow the spirit of Nama to go to Majay, come go down. In a prayer for them, let the Zion ministry prayer warriors pray for their God, pray for Zion, we move, Zion, all the go now, even Melanimo State. Kagaramoon, anything on a name Imo State. Anything on a name Imo State, count it on me, count it. Family, you are more, Vajere, Bakaram, more, well, now, Hobako. So if you want to name any Imo State, go Imo State. Una Bokaramava. Or even more name, even more name. Born even name, a general nuku grisia, Ngwalono. Jevenu nuku grisia honokro. Jevenu nuku grisia Ngwalono ko. Unuluhana nuku grisia. Oro mongo ke goro na yo were no ogoba. Oro mongo anyi were no nnegu. Oro mmụọ ụmụazị hapụrụ nwuriom ka ọ na-akpagharị. Oro na mmụọ ụmụazị a na-ewere nne ọkụkọ na nwa ọkụkọ jee na mmụọ. Ahapụ nwa ọkụkọ ebe ahụ na-eti nne egbuo nne ya ahụ, nwa ọkụkọ ahụ na-afụzi nne ya na mmụọ. Maka ese ndigo ya na mmụọ, nwa ọkụkọ ahụ na-akpagharịzi ebe ahụ. Ọmụnwa traditional nwogedi. German government respect you because you are a real, truthful, traditional man. You stand for truth. And the mother de can we ha, and all these people now like it, imetoka afam, ke were son even name we for nyala, and at the end of it, if I have even boss or Babarazian ebe kapam. Man, I bought one abela me bia by whenever I'm goma step by step, you will met you woman. Ona kana ata ofe ya ruo today because keta na ojego reviewers house na ebe ọ na-arụ ọrụ ọ na-egbu anọ maybe mgbede ebe anọta ukwu na-egbu ya mgbu. So mmadụ dịka nwa Igbo agbara nze ga-eji fake name pụta na-eme awụ papa Igbo awụ mama Igbo awụ mụ ọnụ na-ekwuru nke a nwanne o fake name ka iji ekwuru ndị Igbo wana o fake name nne ya mụ na nna ga mụchara ba ya nwa Igbo agbara nze maka onwere ọdịashi enwere ọdịashi mmadụ na-awụ ọtụ one na enunu ma ọ dị ibo ịgbara na ojedi ha awụ ọkọ ogod na ọwụ ọjị ndị ichie agaghị anara ọjị ahụ ogod na ọtụọ nzu ndị ichie agaghị anara nzu a because ndị ichie amaghị onye wụ ibe ahụ ọ na-aza fake name. Nwa Igbo agbara nze anọghị na akwụkwọ ya. Nwa Igbo agbara nze onwe ha afa ya ahụhụ nwa Igbo agbara nze. Ọ bụrụ na wepụta paspọtụ ya wepụta ibe eji nye ya akwụkwọ n'obodo a ọ bụrụ na ọnwa Igbo agbara nze nọ na ya ọ bụrụ na ọnwa Igbo agbara nze nọ na ya nwanne m eweta nke nkụrụ isi ya afa ya ahụhụ nwa Igbo agbara nze. Ife awụ wolves in the sheep cloth mana a ga-akọ ya nwa Igbo agbara nze ahụ were ibe ahụ kụọ ya na nwa Igbo agbara nze ya ahụ ka m gakwa enweghị m ike ịgba ya nkịtị o distract ya our culture and tradition ọwasa and onye ọwụna wụ onye omenala nwa Igbo agbara nze bụrụ ọnụ ana m arịta ọnụ ahụ nwa Igbo agbara nze bụrụ ogo na-asụ n'ọnwa Igbo agbara nze ka o ji eme n'isi n'ori na agwụ na nkwọ na-eke ka m gwa ya na anyị mụ ibe eji akpọte mmụọ and mmụọ nọ anyị n'aka hia. Ndị ichie unu ji eje onye ọwụ na nwa Igbo agbara nze bụrụ ọnụ 1 naira ọnụ 2 ọdị ọnụ ọwụ na ọsọkwara nwa Igbo agbara nze ya bụọ mmadụ ọ gaghị eme n'isi onye ahụ n'ori na ahụ na nkwọ na eke ọ gaghị eme kama o jere eme omebe n'isi nwa Igbo agbara nze ọ pụrụ nke tọrọ fada nwa Igbo agbara ọ ibe kwuru ka a na-eme
kama o ji eme n'isi ndị nwa Igbo agbara nze vụrụ ọnụ ya mewe n'isi nwa Igbo agbara nze onye kote ovuru ibe anyị nọ na ya onye ji atụrụ mmadụ ka eji atụrụ onye ahụ owichie ụmụnne anyị ibe ọma bịabara ya owichikwere ụmụnne anyị ibe ọjọọ bịabara ya o were ụmụnne anyị gwuo egwu ibe egwuregwu ma ekwe na ndụ ya n'orie na ahụ na nkwọ na eke onye so na nne ya ejeghara ha ụra ya bịa n'ala ha nwa Igbo agbara nze ịdaka ịkwa na ahụ ibe okwugo nọzikwe na mmụọ ịfụkwara ka ọ na-eme so ibe anyị na-emewe ibe mmụọ anyị dịkwa njikere enwe na mmụọ anyị ga-anwụ elere na dị mmụọ akụ inu ka anyị na-ata onwe ibe ọ na-ada n'ọnụ ka ọ na-ada onwe ibe ọ na-ata adọ n'eze ka ọ na-atọ n'ọnụ unu jee nụbara anyị ọgụ n'ụbọchị ọgụ anyị adịghị ike onwe anyị ma ndị Zayọm onye ọwụ nata iri aka n'ebe anyị nọ n'ụda ya onye chebere anyị ọnwụnwụ onye chebere anyị nzi unu eshibe onye ahụ onye chọrọ iwefu ndụ anyị gaghị ewefukwa onye ndụgo ibe ọ na-eji tụrụ anyị ejichekwa na ya tụọrọ onye bịara ka o tisa be anyị ka asị na ndị nna nna anyị mere arụ ka o nwee ike ivuba o ji evuba na vileji be vuba na ndụ ya vuba n'ibe ọwụ na ọ na-eme eji lapịọm ọ ga-atagide ahụhụ Job chinchi aka ya mma ka ọ Job ndị ọ na-esi ekwu ya ụmụ Igbo anyị survive go to the extent omeghe onye Hausa ma ọ onye Fulani ma ọ onye ọwana ga-eme nkwa anyị ife again nwa Igbo agbara nze ọwụ na isi ụmụnne anyị na-agụ ma ọ na ị na-achọ onye iji abụ ọnụ ebuo onwe gị ọnụ ahụ yes ụmụ anụ ọhịa agbakwaba nkịtị fa nọrọ ya na-eme na a na-emere anyị ife eyuzuchazi ya atọnụzie wuru isi nwa Igbo agbara nze ipere mpe omeghe ife ịwụ Okwuluora ndị Igbo ejeghị m achụfụgo na Germany iwusogoro vutere anyị ego anyị ji eri ego ka iji spend here ọbakwa na tax ya na akọrọgo the money so nwere onye ọ dịka ibe a ji eruo aka ọsịgo mba so you are welcome ịgba tren kwụọ ụgwọ ibe ọ na ị mere kwụọ ụgwọ ịnyụọ nsị kwụọ ụgwọ ibe niile ị ga-akwụcha ụgwọ n'obodo a so n'obodo anyị adịghị izi ịchaji afọ na-ekwu ụgwọ ibe ọ na ime ebe a ị ga-akwụ ụgwọ ị ga-ebido n'ụgbọ ụda small mụta ibe n'obodo anyị ka iwe n'anya bụ na life anaghị awọk otu a nwa Igbo agbara nze na Lord Zeus otu ahụ si eme ya ọhụụ otu o si awọk n'obodo a ịchọọ ịma ebe dị iche ibe eji ha ewe ọkụ n'obodo a na-ewe ọkụ bụ ụnụ ị ga-amụta ya n'obodo a ọ ga-atagbu Job n'afụfụ yes ọ bụrụ na ọ chọọ ịnwe Christianity is the problem of Imo State youth forget our tradition well. This is why God sent them hope to deal with them. Ebuka Obi eje ma alụrụ ha agwụ nrụchara Ebuka Obi agwụ mana bifo ma alụwara mmadụ ya agwụ bifo ma alụwara mmadụ ya agwụ eji ebu ụzọ jụọ onye ahụ na ọ chọkwara ka alụọrọ ya agwụ ọ bụrụ na ọ chọọ ka alụọrọ ya agwụ okwuo ọkwa na ọ chọọ ka alụọrọ ya agwụ okwuo na ọ chọọ andị ọ bụrụ na ọ chọọ ka alụọrọ ya agwụ ije ha afọ ọzọ ka ịlụọrọ ya agwụ ahụ so the tradition and the culture of the Gambia. Effect of Christianity in the Gambia. 1. Christian missionaries set up schools. 2. Missionaries set up clinics. No, missionaries set up clinics. Missionaries taught the doctrine of equality. 4. Christian missionary launched a campaign against human sacrifice, including witchcraft. The missionaries also advocate for an end of the Soninke Marabout War.
Other religion in the Gambia, Buddhism was concentrated in China and the Southeast Asia. Hinduism concentrated in India. Judaism based around the state of Israel. Moral values of envy, every religion tries to instill into the members. Honesty, tolerance, respect for properties of others, respect for truth. Even there here, as no Christianity built, even Christian missionaries. Nahalo set up schools in the Gambia. Set up. Mong traditional nke dị man can set up na Germany ya. I said the all akwụkwọ na alụrụ ndị obodo ọlụ. A habit of a respective act that you make Gambia can you culture refers to the ways of the life of people, which is behavior, beliefs, customs, and ideas of people. Ethnic groups in the Gambia have a different culture in terms of ceremonies, dancing, clothing, hairstyle, occupation, norms, and values. So I'm a I got a letter. Lord Zeus, I'm gonna be again. Can be the second one. I'm a need with a massive followers and the massive money and the massive even in mana. I want a David G catapult, but why Goliath thing is who am I not to use my wisdom and what I have to defeat Bakara Dingwoni na de Konoma. And as a Lord nwa nwete ga-egbuji isi ngo nwa Lord ahụ were go kpọrọ nlu atọrọ. Nwa nwa jide that Lord Zeus egbuji isi ngo were go kpọrọ nlu atọrọ. Eziokwu zọzọ maka mele gị. Amụ ogologo. Onye so na ọwa amụ ogologo ndị ya amụ ogologo Chike. Nne amụ otoro ogologo jewere na Zion. Amụ ogologo Chike. Nne. Kebe ka ngwere gbola na-ekpu ibe n'anya were ala nwaanyị na a eme ibe a. Akụ inu ka nna ata ibe a. So amaka mere ka nje bịa.